bag on wagon. A fellow no bag of major, no bag of my wagon, or bag of a coy on wake it, go bullion and you know, and just have I'm one bag of motivation. No, now, woman, they would have had a queer no bag of wagon, a day in a goggle. You know, when I jab on board bag on cake. Oh, but I'm by Naram because of Guinea Tagaman and Nemo. A lot of people name more men and I. When I met Jaya Saganara Disos, and the Jaya Saganara Disos. And I name more men. But I pass you, so I know you. If you look back on Wagman to God who made me and you, I will be by. Oh, no, what they do come with him, I wouldn't have to tell about good even in them be a good day. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413 or as With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Asusu we speak, lifting the fallen, helping the weak.
running worldwide, the movement is here. Umu Igbo global. Raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo. Igbo Igbo ekelekwa m unu taa na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ ndị Obinwannem Media Company nke dị na Enugu na Nsụka kwa. Tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị. Mana tutu anyị aga n'iru, aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị maka na Igbo nwere usoro esi aga. Mụ onwe m nọ na n'oli ya bụ Ada Nsụka. Aga m nwere ọjị anyị nwere ugbu a anyị ga-ebu ụzọ chiere nnukwu nna anyị ọjị. Ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya na ebe a ka o chiere anyị nna anyị ukwu. Nna anyị enwetakwa ọjị ka ya ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo, ekene m unu. A na-asị ọjị ọha maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo Chukwu wee eze one of Mbunano Asian Kingdom, eze Igwe one of Nsụka. Ọjị abịala na-egosi ọha egosila m na ọjị ya bụ ọjị ọha. Igbo bụ Igbo, Igwe ọjị ọha Madawe. Nwoke mbịa wara anyị ọjị a na be anyị na Nsụka na nwata na wa ọjị okenye wago ma bịa wara m ọjị a. Igbo bụ Igbo, anyị jikwa ọjị ekele m nwoke kele nwaanyị, ndụ nwoke ndụ nwaanyị. Ọjị bụ osisi dị n'iwu Chineke sịrị anyị bụ na Hibru anyị were na-ekele ọtụtụ ihe anyasị. Ọgwa ya ka m ji n'aka na-akpọku ozi chite oke abịama ka ọ bịa n'Obinwannem radio station, bịa n'ọrụ anyị n'oge awa wee nye onye ọbụla ndụ na arụ ike na ihe eji ele ndụ anyị. Ọgwụkwa ọjị ịgwara anyị ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1. Ọzọ anyị were ọjị a na-enye ya ekele ụtụtụ ihe ya sị ihe na ọ bụ ya bụ Chukwu kere anyị bụ mmadụ. Chọọ anyị na-akụ aka, na-achị ọchị, na-agba egwu, were opu ike, were une. Ụmụ nwaanyị anyị na-alụ alụ welite obi elu nye ndị ha, maka nwaanyị were obi nye di ya enweta ọnọchie.
adanyeta ọnọchie n'ụzọ na ewelite obi enyi ya ọ gaghị nweta ọnọchi ebe akwụkwọ nsọ gwara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile biko lekwa ọjị Chukwuka Abiama ka m ji arịọ na ndị ọrụ oyibo nọ n'ebe ọbụla ị nọ ụgwọ ọnwa na promoshọn ebe onye nọ nwere aka ọrụ ọrụchasị ụkwụ anya ụgwọ onye ahịa bụ ọkpọbọ oleji ori uru ha ibu ndị eze nọchiri anya Jizọs Kraịst maka Jizọs bụ eze ka eze ma ọ bụ anyị bụ eze na-echere ya obodo unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl bụ ya bụ akwụkwọ ndụ ibedo ebe a bụ first king second king prophet nke nọ bụ clergy mana ndị clergy anagwụrụ anyị ọnọdụ na-eprofesaiz na-eme ife niile mana agwagwa m na ebe arụ ụnụ ka bụkwa ndị eze nwe ndị na-eje ụka ọ bụ anyị nwe ma ebe arụ ụnụ ka ọ bụ anyị nwe nsị ndị ụka enyechi unu onyinye unu lụta ndị eze nyegwa efu ji na ọkụkọ rienụ nke ọzọ tinye bụ ihe anyị ka anyị soro na-eme maka ibe anyị nọ n'obodo bụ ịga ọhụ ka obodo dị mma ka udo dị ụmụ anyị onye ọ dịara mma ọ bịa kedu eze a na-agụ bịagadena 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 nna nna bịagadena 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 onye ọ dịara mma wutere eze unu tụọ m eze igwe ọbụrụ na-egwebego nkịta eze igwe ọkwa ojii a ka m ji na-arịọ Chukwu Abiama ka ịkwalite ọnọdụ Obinwannem redio steshọn a maka ọ bụ mbido ọfụ ka ha na-ebido vuere ụzọ kpere hazi ndị nchụchụ ama bịa ebe ha nọ ndị njụ ndị ụyere ala aka ga-ebi ihe n'ala ya ọ na ha kwuru ụgwọ niile ga na-anụ ya enyemaka ga na-esi ebe dị iche iche abịa wee kwado ha ka nwee ike kwụzido na-arịọ na Naijiria anyị nọ n'ime biko ndị na-achị anyị gbaa ha ume nye ha amamihe ka elekwata ndị a na-achị agụ egbugo mana na Naijiria abụghị ihe ziri ezi ma Chineke fụrụ Naijiria n'anya nye anyị ikuku anyị dị iche ala anyị dị iche mmiri anyị na-anwụ dị iche ife niile anyị na-enwe Chukwu fụrụ anyị n'anya mana ndị na-achị anyị achị isi afụtara ebe ha nọ biko tinye akọ na uche ka ha lekwesị ndị a na-achị anya na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'ụtụtụ a tata ndụ tata nghọta maka nghọta ka bụ nke mbụ maka na nghọta na okwu amada na Naijiria okwu amada dị na nwunye ọmada nwanne na nwanne mana ihe na-eso okwu bụ aghọta gị na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'aha gị site na Kraịst onye nwe ekele m unu Deje Igwe eze igwe one of Nsukka ekele m nọn daalụ nọ daalụ mmegorugwa kilo a na-adị mma na Chineke Chukwu Malụnzu Chukwu Abiama Malụnzu ndị mbụ na ndị egede Malụnzu ichie ukwu na ichie nta Malụnzu ndị niile ihe ọma na-adị mma Malụnzu na-akpọ ndị niile bụ ndị bịara be anyị ihe ọma ka unu ji bịa ihe ọma ka unu ji eji na a sịrị m unu biko ndị niile bụ ndị ihe ọma niile so unu ya malụzukwe nzu ise na-akpọ ekekere ụwa ahịa na-anọ ụbọchị na-ada eke ori afọ na nkwọ Malụnzu na-akpọ onye ụwa masachi onye adịghị n'izu na ọnwa ama mgbu ya asị m ndị niile na-agba izu na ndụ asị m ọnụ biko nụ malụzukwenu nzu ise. ụmụ Igbo ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu biko ka ị na-esonyere anyị na YouTube na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile
ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe, the unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Ugu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunen kuona kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shale. Support Obinwannem, Ndi Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Ugu Okechukwu Ijele Global. Together we achieve. The heart of a brother. We love one another. Indigo home and abroad, hear they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo Nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo Nation. Igbo bụ Igbo, ekenekwa m unu ọzọ n'ụbọchị taata bụ ụbọchị eke ọkụ, ma bụrụkwa ụbọchị anyị ga-enye Chukwu okike abịa ma ekene maka na ọnyanwa bụ onye kere n'igwe kee n'ụwa, bụ onye na-eme na anyị dị ndụ n'ala ndị dị ndụ.
asị m ebe ọbụla isi wee na-ekiri m ma ọ bụ na-ege m ntị n'onu, ana m asị deje o n'olu Nsụka, deje o, alo o. Obi a na-atọkwa gị ụtọ, obi a na-atọkwa gị Paulina Paulina. O nwere ife na-ewute gị, o nwere ihe na-akpa gị, onwe ihe na-ewute gị maọbụ ihe na-akpa gị, ịkpọtụrụ Maazị Ugwu Okechukwu, onye ndu Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation n'ụwa niile, ndị na-ekwu maka omenala Igbo, ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Ọkwa mụnwa bụ Nwankwọ na Ohe Nsụka. Ịkpọtụrụ m, aga m agwọ gị ọya gị, aga m akụziri gị ife ga-eme ka ndụ gị dịkwa mma ọzọ. Anyị nwere ebe anyị na-agwọ ndị ọya, ndị arụ na-adịrọ, ndị na-amarọzi ka ha ga-esi wee kpata nwa ego, ndị na-amarọ ka ha ga-esi wee matakwa ndị bụ ụmụnne ha. Ọnya ka anyị ji wee baa the slogan ị na-anyị ga-afụ ya, because this is 1st March 2026. Asị m Chineke nke kere eluigwe kee n'ụwa na o megide m wee fụkwa March 2026, agbanyeghị ife na-agabiga n'ala Germany, na aga m ekwe ya nkwa na aga m na-asavụ ya dịka o si wee savụọ m. A ga na-asavụ ya site n'afa nne na nna anyị bụ Igbo. O nwere ndị gụchara akwụkwọ, were akwụkwọ ha gụtara wee na-akpa ego. Nwee ndị gụchara akwụkwọ, were akwụkwọ ha gụtara wee na-enyere ndị mmadụ aka. So o dipendịrị ụdị akwụkwọ ị gụrụ and ka esi gụọ ya na ka o si rie gị ego. Because mgbe m chọpụtara na ndị be anyị bụ onye gụcha akwụkwọ, ọ pụrịpa ọfụma ọfụma ka o ga-esi wee jee were akwụkwọ ahụ ọ gụrụ wee mee ụmụnne ha ndị ọzọ niile otu n'anya afọ ụzọ, ka ha wee bụrụzie slave ha wee dịrị wee gaba. Nwee ndị na-abụ ha gụcha akwụkwọ, ha were akwụkwọ ahụ ha gụtara wee nyere ụmụnne ha aka, ụmụnne ha wee werezie akwụkwọ ahụ wee mee gịnị, wee mara ha. Anyị so na ndị gụchara akwụkwọ chọọ ka anyị were akwụkwọ anyị gụrụ wee nyere ụmụnne anyị aka ka ha were nyabụ enyemaka anyị nyere fa wee mara anyị. So n'ọnya mere ndị Obinwannem Foundation n'ụwa niile na ndị Obinwannem Business Strategy na-akwalite platfọm a, na-asa anyị were wee gbasaba ozi ọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo na ihe ga-ejikọ ụmụ Igbo n'ọnụ. Ha bịakọtakwa ọnụ bụrụkwa ofu family n'ụwa niile. That is why anyị ji wee nyezie title of Obinwannem Ndi Igbo Global Integration Online Classroom Service. Ị na-abịa na platfọm a ụbọchị ọbụla site n'ụbọchị tata, ị ga na-amụta ife. Ihe ahụ ndị mmadụ na-anaghị ego na yunivesiti, ihe ahụ ị na-ana ego eji achọ ebe ị ga-agụ ya ma ebe ị ga-amụ ya. Ma asụsụ Igbo, anyị ga na-akpọbata ndị ga na-abịa na-akụzi asụsụ Igbo online. So na ọ bụrụ na ị makwa ka esi asụ Igbo, chọkwara ka isoro ndị Obinwannem omenala na ọdịnala Igbo, ndị nkụzi, wee rụọ ọrụ, ịbata n'Obinwannem Business Strategy. Anyị amara ka anyị ga-esi rụkọ, mara awas ị ga na-enye anyị, ị ga na-eji na-akụziri ụmụ Igbo ya bụ ihe dịka asụsụ Igbo maọbụ njirimara Igbo n'Obinwannem Igbo TV or Obinwannem News. Anyị ga na-akwụkwa gị ụgwọ
awa ị ga-eji na-abịa akụziri ndị be anyị maka na ha ga-anọ n'ụwa niile na-ege gị ntị. So n'ịmara ịbụ ticha ka ịbụ, ịmara ihe ọbụla nke ị na-akụzi, ịmara ihe ọbụla eji mara gị, ịmara ihe ọbụla ọ ga-abụ ị na-agwa ndị mmadụ esi n'ọnụ gị wee na-amụta ya wee na-emere nyere onwe ha aka n'ụwa niile. Obinwanne na-emepe the door of application. Ị bịa gị ma apply, gwa anyị ife ị chọrọ ka anyị na-stream about you, ọ ahịa na-azụ ịchọkwa ka ndị mmadụ mara ya. Mana enwere nke anyị na-akwado, nwa nke ya na ha kwado, dịka real estate. Anyị na ha kwado real estate. So ọ bụrụ na iso ere ala Igbo ere, anyị na-aga ma arụkọ maka ya dị ere ala be nna anyị ere. So ị nwekwara ike dị na-arụkọ wit ndị nke na-ere na nne ọbụla anyị chọrọ iji wee mee ife n'ala Igbo. Ndị otu anyị ga-eje n'obodo ahụ ji aka anyị were ihe wit ndị obodo ahụ. So na o nwere ihe dịka ile ala Igbo ele n'otu nke nna akwado n'ala Igbo niile. So n'ọnya mere ụzọ nke nsi aga n'ala Igbo ji dị iche. So n'ebe a ka m ga na-akụziri gị ihe kpatara nụ nji wee nwee that mindset ọ nji wee na-akwado ụdị ife ahụ m na-ekwu okwu ya. Maka na sọsọ m bụ onye kwuru okwu na soshal midia wee sị na dị ere ala Igbo ere, na onwere mgbe erere ala Igbo ere. Ma mgbe ndị ụka bịara wee na-acha ana, adashiri ha dash. My father ha nyere ndị ụka ndị mbịarambịara ụlọ. Anọkwa ụmụ ikorobịa bịa rụpụtakwara ndị ụka ana ha nọ na be anyị. So automatically everything about ndị ụka nwere mgbe anyị na papa ha na papa anyị ji wee so okwu. So na m ga na-eme ka ị na-aghọta the originated of Christian and originated of traditional and culture. Anyị ga-eji nke Nsụka be na m na-ekwu okwu. So ị bịakwa ikwu okwu na platform a, ị na-ekwu nke nna gị maka na nke nna gị ka ị mara ọfụma. So na Obinwanne Igbo TV ebe anyị na-ejezi kịta bụ ịkụzi nkụzi gbasara Igbo. Ị ga na-amụta ọtụtụ ihe dị iche iche. Anyị ga na-emekwa ndị eze na ndị ọzọ invite. So n'oge na-adịghị anya anyị ga na-eme ma igwe obodo invite, anyị ga na-eme ma youth obodo invite, anyị ga na-eme ma ndị isi afịa obodo niile invite. Because Obinwanne Igbo TV, Obinwanne media, anyị akaghị aka n'Africa n'ụwa niile, nke bụ na anyị ga-take care of our land to make sure that we participate on the restoration and rebuilding of Igbo land. Ka ọ dịkwa nsọ dịka ọ dị na gboo. Anyị ga-azachasị obodo anyị ọ dị mma ọzọ. So n'ile anya nkụzi ka anyị ga na-akụziri gị maka ndị ga-ebido ọrụ. A ga-enwe ndị nche, a ga-enwe ndị nkụzi, a ga-enwe ndị na-agba ama. So anyị ga-enwe ọtụtụ ọrụ dị iche iche. Otu a ka ọ ga-adị na every local government, every villages. So na ọ bụ na isonyebeghị na village obodo gị na ihe a na-eme ka obodo gị dị mma, Obinwanne ndị Igbo na-asị gị gbabakwa ngwa ngwa kịta gbajebe n'obodo gị, join ya ife ọbụla ndị obodo gị na-eme kịta ka ị soro n'ọnụ na-edozi obodo gị. So n'ihe Obinwanne na-abịa ime bụ gịnị? Na anyị ga-anatasị ndị obodo kọntaktị eji enwetacha ndị obodo ọbụla n'ala Igbo niile. Anyị ga-anata kọntaktị ndị nchekwa obodo gị, anyị ga-anata kọntaktị eze obodo gị, anyị ga-anata kọntaktị youth obodo gị, anyị ga-anata kọntaktị ụmụada obodo gị, anyị ga-anata kọntaktị ihe niile eji mara Igbo. Maka na ya achọghọzi onye ga-abịa bịa na soshal midia ọ na-enye anyị nsogbu ma ọ na-ekwu okwu na-ebute nsogbu n'ala Igbo. So na onye ọbụla bụ onye nke na-ekwu okwu na-ebute nsogbu, ebute na Obinwanne TV. Ịma na anyị nwa ga-achọ onye aha n'ala Igbo, chọkwa ya n'obodo ọ nọ n'ime. So na o nwere otu anyị na-achịpụta kịta, otu na-achịpụta kịta, otu ahụ na-achịpụta kịta. Ọ pụtazie mgbe a ga-announce ya ihe declare ya, mgbe ahụ ka unu ga-amara na ife niile na agwa unu kemgbe m mepere Obinwanne 2019 na orugo mgbe ọ ga-abịa na mmezu. Kịta abụrụ mgbe a na-ezo ihe ọjọọ ezo. Agwara m unu na ebe a bụ ebe a na-agbasa ozi ọma nke Chukwu nke anaghị akụ mmiri. Because many of you people na-follow many years. Ifologo many years. Mana gịnị ka ị mụtara na ụlọ akwụkwọ m? Ka ọ na onwere ihe ị mụtara? Ị ka na-agbagharị ka ị mara ihe a ga-eme ka ọ daa, ka steshọn Obinwanne daa. Steshọn Hibere kutugoro BBC. Ị ka na-anụ akụkọ BBC n'ala Igbo. Maka na this platform bịa kuturu BBC chụna aha ha medobe ndị Igbo interview. Na anahụ mgbe na-apa ha ka mpapụ ha n'ala Igbo.
Obinwannem nọchiri BBC kịta oge agha nke dị Biafra kịta BBC bịa ka ha turn upside down nke unu mana ha mechaa mee na Nnamdi Kanu interview na London gburisie ya ka na-egburi agwọ ha chọrọ iwepụta original word Nnamdi Kanu nyere fa ga-azọ ndị Igbo ndụ ha kọtụcha ya off ọmụnwa na ebe a na-etinye everything BBC na-eme n'ala Igbo anyị bụ ajọ ife ka ọ bụ. They never promote any good thing. Even mgbe ndị Fulani na-egbu anyị ma mgbe ndị Nigeria police na-egbu anyị mgbe ndị Nigeria army na-egbu anyị BBC anaghị ebu nke ahụ. Ọ ndị IPOB media bie na-ebu nke ahụ anyị nwa anaghị buo ya. Facebook ga-restrict anyị ma block anyị ma delete anyị out of everywhere. Nke ha delete kwa YouTube m because if I na-egosi bụ exactly what is going on in our land. Mana ebe a bribe goro BBC, bribe all Nigeria channels, bribe all international community, bribe United Nations, bribe Amnesty International, bribe even European Union, bribe American, bribe almost important country in the whole world to make sure na him listening on anything gbasara Biafra or gbasara ife anyị na-eti mkpu. So all of us already know our problem, know how we go solve it. Ụfọdụ werezie wee na-eri anyị mugu mana anyị ga na-akụziri gị something ị ga-eme gị ka ị mara that na ọ bụghị otu o si wee aka inu si ada ka o si atọ. So you need to learn something ga-enyere gị aka. Anyị nwa mekwa ka ịmata na akwa ọkụkọ na ife ha na-eme abụghị omenala Igbo. Anyị nwa mere ka anyị matakwa na ihe a ejike mbaka na Ebuka Obi ha na-eme abụghị a Christianity way. It's not, and it will not, and it will never be. Onya ka nji wee dị ndụ na-eruo taa. Eziokwu na-ekwu bụ nkwucha ya ụwa tọ ụwa gị niile, you will never forget about my truth. Maka na eziokwu na-ekwu ana m ekwu as a challenge. Adị m ekwu as ịgbazigo onu. No, I'm ekwu stop it and follow what I say before mebiere gị ihe in future. So na ejike mbaka na Ebuka Obi na Ebube Mmụọ Nsọ na Odumeje ihe ndị a niile na-eme bụ scammer ka ha ncha niile bụ ihe ha nọ ka akwa ọkụkọ tiwere akụ. Ha na-akwa ọkụkọ tiwere aka bụrụ ofu ihe, o nwere ihe dị iche. Sorry, the same thing akwa ọkụkọ tiwere akụ na-eme ka Ebuka Obi na-eme. The same thing akwa ọkụkọ tiwere akụ na-eme ka Mbaka na-eme. The same thing akwa ọkụkọ tiwere akụ na-eme ka Odumeje na-eme. The same thing akwa ọkụkọ tiwere akụ na-eme ka Ebube Mmụọ Nsọ na-eme. Ha sụ na ọ bụrụ ya ana m ebupụta arụsị ndị ohe Nsụka, arụsị ndị Igbo niile ejide ebube, arụsị Isad, arụsị niile Igbo ji eji ihe n'ụwa niile. Ha nwụọ iyi n'ala Igbo ka nwụọ iyi n'ala Igbo. Onye n'ime anyị last 6 months ịmadat na onye ahụ bụ onye ga-ekwubere Igbo ọnụ n'ụwa niile. Mana ọ bụrụ na ha ncha niile nwụsịsịa ịma na eziokwu nke nziri nna-ezi unu kemgbe ụwa na bụ otu a ka o si wee dị n'ala Igbo na otu a ka ọ ga-adịgide. Maka ha soro ụmụ nwunye ha ncha ga-anwụ instantly. Because that land ị na-ene anya bụ ala Igbo. Anyị niile bụ ụmụ Igbo kwesịrị ịpụta bịa kwuo okwu maka ya. Nke a na-ekwusi asị na ọ bụrụ eziokwu ị ga-akanta ya ozugbo onye gosiri ebu nwa Igbo. Mana ọ bụrụ na ịgba nkịtị ka ọ ga-esi wee na-eri o nwere ike ori isi gị sef ịma amazi mgbe e mere ihe ha na-ekwu okwu ka eme dị gị mma na ruo. Because ịbịa n'ala Igbo ugbu a a lot of people na-asọfa na-eje ụka, a lot of people na-ezu oshi na-eje ụka, a lot of people na-agba amasị na-eje ụka. Then ịbịazie n'ala Igbo na-ajụzi ka ezi ndị bụ ndị na-eme ihe ọjọọ whereby na onye ọbụla nọ n'ala Igbo na-ekele m na ọ bụrụ ya ka ezi onye ọ bụ, ka ezi ka ha si abịa, ka ezi ka ha si ana. And gịnị ka a ga-emekwana ndị agha sị na ọ bụ ha ma na-enye nsogbu? Ebe a ka ị ga-esi mara na ikorobịa niile nọ n'ala Igbo nwere ebe ha si wee gbaa ọrụ. Ana ọnya ka anyị ji wee sị na anyị ga-abịa ka anyị chọọ nya bụ ihe mara ka o si wee bido, marakwa ka anyị si wee kwụsị ya. Maka na Igbo ga-adịrịrị m ọzọ. Ekenekwa m unu wee na-asị dịka unu na-abata na ya bụ ife onyonyo nke nji ekwu okwu n'ụbọchị taa. Ana m asị ka onye ọbụla tọọ ntị n'ala fụ ka m mesi wee na-atụri okwu ka ọ na-ekwu unu nghọta. Maka na onwere nke m kwuchara na agaghị abịa na mmezu. Agaghị amasị gị nye m kredit maka na asụ na onye ọbụla okenye adị aka nka na-egwu ọma agba. Kredit ị ga-enye m bụ gbaa mbọ fụ na ị ga-echa okwu m, ewekwana ya wee gwurie egwu jee were emepụtara onwe gị ihe ga-enyere gị aka. Maka na ihe na-atọsa, ana m atọsa the power of leadership, ana m atọsa the power of business, ana m atọsa the power of insecurity or security,
ana m atọghe power of relationship. Aga m eme gị ghọta exactly how God create this world. When you follow my idea, my direction, you will never ever think of going to church. You will never think of going to any shrine. You will never think of going anywhere. You will be as how God create you and become a happiest man in the world. Wiwe ma ị na-achọ ka ị bụrụ ihe gaghị abụnwu bụ maka na ị na-eje ebe ikwesịghị na-eje. When you start going where you're supposed to go, there is nothing you will lack in this life. Onya ka nji wee bụrụ nwoke obi anwụrị, obi nwanne nke ndị Igbo. Ozi nnezi abụrụ ka inyere m aka. Ozi nnezi bụ ka inyere onwe gị aka because enyegoro m onwe m aka, onwe m dị m mma. Ọ bụ na ọ bụrụ maka mmadụ ibe m ga-egbu m ọsịsọ na ọ bụ na ntị isi ka nnaba anyị kịta. M ga-asị gị na nnaba anyị kịta na enwere ife m ga na-arụ na baanyị na-abụrụ ije kọba ọrụ ugbo na-azụ ọkụkọ. Even ọ bụ na mma m kapịnta mụọ kapịnta na-akụrụ onwe m oche m ga na-edina nakwa mma na-edina. Mgba mbọ fụ na onwere ụdị ife m ga-eje n'afịa na-egote nọọsụ na be m ka m ga-anọrọ. Because ọ bụrụ na ijegharịsịa n'ụwa ịfụ na onwere ife dị n'ime ụwa na uwe ekwesịrị ka a na-anụrụ ya ọgụ, uwe ekwesịrị ka a na-akọrọ ya ọnụ. Onye ọbụla gị na ya mekọrọ ihe, ọ sị na ihe gị na ya na-eme adịrị ọzọ ma ọ naba echenere ya echiche. Because ụwa a nwere onye gị na ya yi wee bịa, onwekwana onye gị na ya yi wee na. Ya ka m ji wee bụrụ ozi ọma nke Chineke wee bịakwute unu n'ụbọchị taa bụ 1st March 2026 bụrụ ụbọchị eke ọkụ. Ka unu cha niile bụ ụmụ Igbo bụ ndị na-eprichi ife ọjọọ. Ka unu cha niile bụ ụmụ Igbo bụ ndị nke na-eme na ụmụ Igbo anaghị enweta oke ha n'oge ha kwesịrị na-enweta oke fa. Unu cha niile na-eme ụmụ Igbo ji anwụ ọnwụ ike. Unu cha niile na-eme ụmụ Igbo ji ezu ori. Unu cha niile na-eme ụmụ Igbo ji atụ asị. Unu cha niile na-eme ụmụ Igbo ji ebe akwa arịrị ha na-ebe n'ụbọchị tata maka ihe ọjọọ unu na-emegide fa. Ndị ahụ niile unu na-emeju ihe ndị a na-eme ụdị ife a, oge erugo mgbe unu ga-echegharị. Oge erugo mgbe unu ga-echegharị because na iwe Chineke na-achọ ịbịa n'ala Igbo. Iwe Chukwu okike abịa ma na-achọ ịbịa n'ala Igbo. And iwe Chineke bịa, ihe ọ na-eji abịa bụ thunder of the justice. Ndị niile mere ife ọjọọ ama na nwunye because a ga-echegube ka onye ọbụla si wee kpaa agwa. Ya ka ji wee bụrụ ozi ọma wee bịakwute gị nwa bụ onye nke ka na-eme mmehie. Ọsọkwa gị bụrụ Fada Mbaka, ọsọkwa gị bụrụ Ebuka Obi, ọsọkwa gị bụrụ Ebube Mmụọ Nsọ, ọsọkwa gị bụrụ Odumeje, ọsọkwa gị bụrụ Lazarus Moka, ọsọkwa gị bụrụ Brother Chibuzo, ọsọkwa gị bụrụ Bishop Igwebiko Ona, ọsọkwa gị bụrụ Catholic priest. Ihe ọbụla ọsọkwa gị bụrụ, anything we find guilty in your life, you will suffer like ordinary man. There is nobody above somebody in God's face. N'iru Chineke enweghị onye karịrị ibe. We need to start preaching the word of God. We need to start preaching the word of God and also practicing it in reality. We need to prove the whole humanity that we are here for the word of God. We are here for the God's vision. Ụmụ Igbo niile ekere eke n'ụwa bụ ndị ozi ọma ka ha bụ. Onye Igbo ọbụla amụrụ n'ala Igbo ma amụrụ n'obodo oyibo ọnwa eze ka ịbụ. We born spiritually. We are spiritual people. There is nobody supposed to pray on top of us. There is nobody supposed to touch on our head. There's nobody supposed to know more than us. No. Ndị wọnọdụ ka netwọk m onye tụrụ obere nsogbu. So ụmụnne m na ụmụnna m dịka unu na-abata n'ozi ọma nke ụbọchị taa, ana m eme ka unu cha niile mara na onye na-ezu unu ozi ọma bụ nwanne unu nwoke a na-akpọ Ugwu Okechukwu, Obinwannem nke ndị Igbo, ka m jejere Igbo niile ozi. Unu afụgo ka anyị si agbasa ozi ọma n'Obinwannem Igbo TV. Unu afụgo ka anyị si agbasa ozi ọma n'Obinwannem News. Unu afụgo ka anyị si agbasa ozi ọma n'Obinwannem Igbo News.
ama m na peji niile a na anyị nọchiri ya even ma Nwankwọ Nweke Nworie Nwafọ Nwankwọ ala Igbo anyị nọkwa ya oge anyị nọ n'ọtụtụ ebe dị iche iche nọrọkwa na Caregiver International YouTube, nọrọkwa na Obinwannem News YouTube, nọrọkwa na Twitter ya bụ nke a na-akpọ X ugbu a. Anyị na ebe ahụ niile wee na-agbasa ozi ọma ga-enyere Igbo aka. Ọ baghị uru na anyị na-aghọrị onwe anyị. Ọ ga-adịkwanụ mma na onye eme ọfụma si too ya, onye emeghị ọfụma si etona ya, dịka nsa gwụrụ n'isi ndị pastọs niile nwekwe ga-azọ ọfa maka ụmụ Igbo ga-eji aka ha wee mara ife na-eme ha. We have to start from our village. Otu ahụ nne na nna anyị si dobere anyị obodo ka anyị ga-esi wee jee. Ọ bụrụ ịbịa buoro ndị pastọ amụma, iburu mmadụ amụma ha iburi, ọ bụ na o mere anyị ga-atụgo mkpọrọ dịka Brọda Chigbo apụtago kwuo eziokwu, maka na eziokwu ndị mmadụ na-ekwuzi ma ihe gbasara Biafra, ma ihe gbasara Igbo, ma ihe gbasara religion o Christianity o, ị ga-afụ ndị ga na-atọghe ya. Ọrụ Obinwannem bụ ịbịa na-ewetara gị, maka na ọnya ka m ji wee kpọọ ya Igbo Integration Classroom. Ị ga-afụzi ụmụnne gị bịa na-akụziri gị ihe. Ọrụ m bụ ije na-ekpote ndị nke na-ekwu the same thing na anyị kwugoro before, so you begin to listen to them. Onye ọbụla kwuru nke anyị ekwughọ, anyị ga-agwa gị na anyị ekwubekwu ụdị a nọdụkwa ka nke ọ banyere. Mana ọ bụrụ na anyị na-agba nkịtị na okwu niile ahụ na-ekwu mana anyị kwere maka ọgbara nkịtị kwere ekwe, so na anyị gwago gị ihe Igbo ga-adị ka ya, gwakwa gị ihe na-esere Igbo, gwakwa gị ihe ga-eme ka edozi Igbo. So anyị nwa nọ na line n'ebe ndị na-edozi Igbo, ana anyị nwa maka a ga-esi dozi Igbo. Ana ọ bụrụ na edozighị Igbo, inweta Biafra ga-afịa arụ. Ya ka m ji wee bu ụzọ wee jebegoro n'Obinwannem ndị Igbo, ka m megoro ka ndị Igbo marụgoro ife na-emefa na ihe ha na-eme onwe ha before ha wee marụzie ka ha ga-esi zoo onwe ha. Maka na ọ bụrụ na isi ndị Igbo zọba onwe ha dịka ha mara ọdị ihe ha na-eme onwe ha, ọ ga-abụ ọgụ na mgba. Ana ọnya mere ha ji eso ezigbo okwu right now. Ya mere ha ji eso ezigbo okwu. Ịbịa na IPOB ha na-eso okwu, ịbịa na Igbo World Congress ha na-eso okwu, ịbịa na nzukọ ndị Igbo ha na-eso okwu, ịbịa na union ndị Igbo ha na-eso okwu, ịbịa na gọọmenti ndị Igbo ha na-eso okwu, ịbịa na religion leadership ndị Igbo ha na-eso okwu, ịbịa na market leaders ndị Igbo ha na-eso okwu, ịbịa na even street leaders ndị Igbo ha na-eso okwu. Ifu na everywhere Igbo gather, Igbo na-eso okwu n'ime onwe, including their family one by one. Ka ebe ihe ebido wee dozibekwa na-edozi ihe mebiri n'ala Igbo. So n'ọnya ka anyị ji kwuo na ọ ga-abụ n'isi ka anyị ga-eji dozie ihe na-emebiri n'ala Igbo. N'isi ọma bụ ofu onye pụta ọsị na onye nwa na-ekwuru Igbo niile. Mba, ọ ga-abụ n'isi ka a ga na wee tụọ vootu ka anyị ga-esi wee mee gịnị, megharịa Igbo ka Igbo dịkwa ka o kwesịrị ịdị. Ọnya mere eji asị gị na ihe ọjọọ nke ị na-eme n'ọkwa chi gị ga-eji aka gị wee taa gị afụ. Chi gị ga-ata gị afụ. O nwere onye ga-ata gị afụ because na everybody ga-mind their business very soon. Then mgbe onye ọbụla ga-mind business, ichetebeze ndị gburu egbu owutebe gị. So na ọnya mere eji asị na onye ọbụla na-eme ihe ọjọọ uche ya edokwa ya, maka na ọ bụrụkwa ka o si wee dịrị gị mgbe i bidoro ya ka ọ ga-adịrị gị mgbe ị ga-emechi, maka na ihe ọjọọ adịrọ mma. Anyị nwa batara na this struggle of Biafra wee were eziokwu na ezi omume wee gbaa mbọ ya, unu abandụ ọrụ anyị, gba anyị stark illiterate, na-afụ anyị ka ndị na-enweghị uru anyị bara. Anyị ga-anọgidekwa na anyị nwa ga-akpọrọ ndị ọgụ unu resọt na anyị nwa ga-agwa unu ka Nnamdi Kanu si gbaa mbọ, anyị nwa ga-agwa unu ka Uche Mefo si wee gbaa mbọ, anyị ga-agwa unu ka Wazike si wee gbaa mbọ, anyị nwa ga-agwa unu ka ndị a niile ma nne nna ya anya mnyere, anyị nwa ga-agwa unu, anyị nwa bụ redio ndị ahụ bụ ndị na-ekwuru Igbo niile, anyị nwa ga na-agwa unu ka ndị a si gbaa mbọ. Unu bịakwa ka unu tweetie ma ọkụ unu kọva ndị nke isi unu, anyị ga-abọpụta unu tụsụ unu. Ọnya ka midia ji wee dị ezigbo mma. So na anyị rụrụ dis midia ka anyị wee gbaa mbọ fụ na onweghị onye ghọrịkwara nwanne ya n'ala Igbo ọzọ. Onwezi ya were nwanne ya ọsụkwa unu wee rịpọtụ ba peji rịpọtụ biru na ama rịpọtụ cha wee ruo ka anyị si aga n'ụlọ na anyị chọzi ịga n'ụlọ, maka na anyị mana unu egobichago ndị midia, unu egobichago everybody, na otu unu gobichagoro everybody ọ gbasaghazi anyị. Ihe gbasara anyị bụ na anyị ga na-ekwu okwu ka anyị wee mee ka ndị ọcha wee mara exactly what we are talking about. Because nchọrọ ịrịpọtụ na Germany kịta about ife na-eme n'ala Igbo, ha ga-asị m mụpụta evidence bụ ife a na-ekwu now. So it is record to let the whole world know what Nigeria is doing to us, what religion leaders is doing to us, and what we are passing through in our own heritage land. That is it. Nwere ife ọzọ. So ana m ekene unu dịka unu na-esonyere anyị wee na-asị ka Chukwu okike bịa ma gozie onye ọbụla dịka nsi wee bịa n'ụbọchị taata. Asị m ka m bịa ka anyị kwuo maka one or two things nwere vidio m wetara ka anyị maragoro ka anya bụ ihe vidio si wee dị, mana tupu ma na-eweta ya ka m pụtakwanụ.
His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Okolo Chukwueze one Mkpanano Ancient Kingdom Eze Igwe one of Nsukka Obumha. I'm not going to say Nari. Maka na egwu ọzọ anyị na-agụ na chọọchị anyị na-achọzi ndị ụka anyị ewefula ntọala anyị wefula ogige ala mụ wechite ogige ala ọ ji azụrụ mmanụ ụtụtụ reju ya n'okwu nwata ụwa ka ụmụ anyị amaghị ebe ogige a ya bụ na akwado sie n'ike ebe ọ bụ na uje kpọọ m na aga na baka na station na na-ekwu ụwa na-anụ olu m ya ha mbụ Chukwueze Igwe Chukwueze akwa ekele gị anyị na-ere ala Chukwu na ya lele na nkịtị onwere ebe anyị ekoro Chukwu ala ego mana ọ bụ maka oke ọchịchọ dọkịta ụmụaka na-eji ere na ala ewetara ọha onye ka obi sọsọ eje bururu ala ọ bụ arụ ọ jọrọ njọ mana ihe na-ekwu bụ ọ nwere ihe a na-arụ akọzi ijere ere ala gị ha na-ere ere n'ọgụ emechaa hapụrụ iwe ụmụ ma nna nna anyị ọ bụrụ ha rere onwere ka anyị ji edepụta oke ọchịchọ ya ka nna asị ndị na-achị anyị ha kwere ọnụ ka ndị eze bịa na ọchịchị gọọmenti Naịjirịa ọ bụ na anyị bụ ndị eze na-abịa nso ụmụ mpụ niile a na-eme ga-akwụsị mana ha kwere ọnụ ndị politiks na-ebuga anyị mebie obodo anyị ọdụ ọzọ ụzọ mana etu nwetara omenala nnekwe ma ndị ụka ewechitego omenala maka ụka agbariko a na-enwe ma nke a ma n'ụlọ ụka ha ebujo ile anya na ana anọ oriri n'ụtọ n'ọbụ egwu omenala ka eji anaghị iri echirisi na omenala na-echeta isie na ike na anyị kwadoro mkparịsị abịa na omenala ị na-asa arụsị enwere ihe bụ arụsị n'asụsụ na-agba ekwu ọtụtụ mgbe arụkwụsị gị ekita okwụsị ndị ya nke enwere ihe bụ arụsị ya bụrụ onwe ihe ndị Igbo na-eme na-adịghị ọyị ka ihe a na-eme kikiri nkịta na-ezu ori mmadụ na-egbu mmadụ oge gboo na-ezu mmadụ a na-egbu ọbụ ezu ree ndị ọcha mana nkịta bụ ezu egbue mmadụ na-ere ya na pas ga motu ọ bụ ihe dị mmadụ arụbụ ya so ihe m nọba arụ ekele m Igbo Igbo ekelekwa m unu ọzọ unu anụgo ihe nna anyị bụ Igwe Okoro kwuru. Nke mbụ o mekiri pọintị gbasara ile ana adaele ana Igbo ele mgbe gboo. O mekukwara pọintị na-akọwara gị na ndị gọvanọ anyị ekwere ha bịa dozie obodo kwuru n'ụkwado ebe o kwuru ya bụ igwe Nsukka Local Gọọmenti. O nwere ka o si wee mee ka anyị chara niile mara na ndị ụka bịago mebisi omenala Igbo. Ọkwa onye nwagokwara ọfọ wee sịkwa gị gọcha ọfọ sị gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị and which is na ọ gwara gị na ha nọchiri anya Jizọs na ha nwa bụ ndị eze nọchiri anya Jizọs na ọ bụghị ndị pastọ nke o ji abụ ndị Reverend Fada ya ka ọ na-achọ ịkọwara go na ọnya nwa ka anyị jụrụ ajụjụ mgbe anyị jere na Eluigwe Agrịrị ha nwa bịa na gwa anyị na Jizọs bi onye ọbụla n'ime Jizọs dịka ozi eziri ezi. Papa gị na-ezighị ozi onweghị onye nọ ebe ahụ kịta na-ama ozi ọ na-ezi gị na-abụrụ sọ gị nwa gị na chi gị so a na-ezighị ozi o nwere ihe na-erekọdụ ozi ahụ n'ime gị na-agwa gị ya na direct gị na-emuvu ọ dịka onye na-anya moto. So na ozi ka Jizọs ziri ozi ka o ziri so ị na-eche maka Jizọs ị mana ị ga na-eche maka ozi ya. Onye bụ ihe eze anyị na-akọwa. Ọ ga-adị mma ka anyị niile jiri obi nwanne wee nachie n'ala Igbo nachie na omenala anyị. Ọ bụghị na ama n'aka ụka Kraịst a ga n'aka ya mana ị na-aka ya n'ụzọ kwesịrị ekwesị oge na-enyere ndị mmadụ aka. Nwere ihe ọzọ
ihe niile ifuru a na-eme eme n'ụwa Chineke bi ekere ma nke ọjọọ ma nke dị mma na ihe anyị na-achọ bụ nke ga-adọ na-eme ka anụ ahụ anyị dị mma nwere ihe ọzọ. Ihe anyị na-achọ bụ ihe anyị ga-agba anyị na-eme obi a na-adị anyị mma, anyị na-enwe aṅụrị n'ime onwe anyị, onweghị onye ga na-ata ahụhụ n'etiti anyị, onye ihe fịara ahụ anyị agbaka aka ọnụ merie ya dịka anyị si eme mgbe ahụ anyị pere mpe. Anyị na-enye aka echujuru gị mmiri na ite gị. Ọ bụ na ịchụcha saịdị ma echuo saịdị gị, echucha saịdị gị echuo saịdị gị, mgbe a ga-akọ ọrụ ịkọkwaghị m nkọkwaghị gị. Mgbe a ji arụ ụlọ ekwu ụlọ ebe a na-esi nri, anyị enye aka rụọ ọrụ ndị be unu, mbọsị nke anyị na-enye aka rụọ ọrụ ndị be anyị. Onwe mgbe a ga-akpụ azịza ya enyere anyị nwaanyị ekpụọrọ m kpụọrọ gị. Onwe mgbe a na-akpa nkata ya kpakọta ya ọnụ. Ọ bụrụ mgbe anyị na-akpa mkpa ejuna anyị na-akpakọ ya ọnụ. Mgbe anyị na-eje ụgbọ kashu anyị na-akpakọta ya ọnụ. Mgbe anyị na-atụtụ ụkpụ ụdara anyị na-akpakọ ya ọnụ. Igbo, everything about be anyị na-emekọ ọnụ, maka na asị everything about Igbo, it is like a wrong statement because there is nothing like Igbo. I am just wake up and understanding Igbo because enwere ọbụrụ ọsọsọ Igbo, even asụsụ Igbo anyị na-asụ eji wee mere anyị dịka na ọ bụ ihe eji wee mara Igbo niile. Because ịbịa na Nsụka be na ma ọ bụrụ na Igbo ka ha na-asụ, Nsụka ka ha na-asụ. And ama m na-ejekwa na village n'ọkwa o nwere ihe na-asụ na-abụrụ Igbo, mana enwere ike n'ime ihe niile anyị na-asụ enwere ike ọ bụ na ofu asụsụ Igbo ndị ọzọ ga-amakwa dị n'ime ya. That is why just now Igbo kọnkara anyị. Igbo kọnkara ya otu esi achọ ka Biafra kọnka anyị now. Otu a British si kọnka anyị, otu a ka Igbo si kọnka anyị. Igbo kọnkara the whole 4 market days. Everywhere the spirit of Igbo 4 market days, Igbo bia watara the 4 market days and use it, and it worked for him. So no nya mere eji abụ ịpụta ifu na Igbo na-ada ebe niile. Igbo bụ ihe jere akwụkwọ wee mụta akwụkwọ wee mata ihe ndị ọcha na-akọwa wee bịazi n'ala be anyị ka o mee ka ọ dịrị ndị be anyị mma. Ọ Igbo. M ga-asị gị na Igbo bụ onye mara the everything about ndị ọcha, the first person matara ihe ndị ọcha na-akọwa wee bubatabazi ihe niile gbasara ndị ọcha na-aba ya. Ọ abụ Igbo. Igbo do not as somebody the wise. Otu a nna zo Obinwanne, ọ bụ na ihe Obinwanne na-aga aga na efu na ọ ga-abụ Obinwanne ga-akọnka the name. Enwere ka na-asụ ndị Obinwanne. Otu akọ ga-adịgide ọ dịkwazi ka ndị Igbo. So onye ọbụ asị na onye na-ekwu maka ya nwere ihe ọ na-eme. So otu a na-abịa ikwu na Igbo o nwere ihe Igbo menwuru, o nwere ụdị agwa Igbo na-akpa, o nwere ihe eji mara Igbo. And mụ nwa na onwe ejego na mmụọ cheki ihe eji mara Igbo. Ọ bụrụ na ihe eji mara Igbo bụ Obinwanne. Ihe eji mara Igbo bụ Obinwanne. That is why nji wee adopt Obinwanne ka m were ya wee garie ozi ka m mee ka ụmụ ya niile bụ ndị Igbo mara na Obinwanne ka ha ga-enwe wee nyere onwe ha aka, ma ndị nọ n'ime Biafra o, ma ndị nọ na gọọmenti Naijiria o, ma ndị nọ na religion foreign religion o, ma ndị nọ na omenala o, ma ndị nọ na omenelu o. Nke ọ bụla ị nọ n'ime mana amara na Obinwanne ka ị eji wee marakwa na nwanne gị na-ebe akwa na-asị gị bịa ka anyị dozie. Because na onweghị ihe onye gburu nwanne ya bụrụ odogwu. Because na ihe niile anyị na-azọ aghọtara dị ihe anyị na-azọ, anyị aghọtara m because onye ọbụla nwere akara aka. Enwere m ihe mmemenwu, nwe ihe ịma mmenwu, nwe ihe ị ga-emenwu, mụ ama mmenwu. So jugodu ndị ahụ na-azọ kịta ọchịchị Biafra maọbụ ndị na-azọ ọchịchị Igbo ma ndị na-azọ ọchịchị Naijiria, jugodu ihe ha ga-eji ọchịchị ahụ wee na-eme. Just jugodu ihe ha ji ọchịchị ahụ eme. Ifu nọ ebe a ka esi wee mana ndị bụ ndị ọjọọ na ndị bụ ndị ọma. Because anyị ekwesịghị iji ihe mmadụ wee na-anya isi. Ndewo na ụmụnne m, ka anyị nabata brother Chigbo nya ka nabata ndị mmadụ 1 or 2 people na video ka anyị wee kwuo okwu na 3 ekwutego m ọfụma. Ekwutego m ọfụma ka anyị jee nabata ndị bịara n'ọfịs anyị today. Ka anabata ndị bịara n'ọfịs anyị today. Aga m like ka ọ bụrụ okay, let us go to okay, no. I believe brother Chigbo ga-aka mma nke ya na akwa ọkụkọ, nke o kwuru maka akwa ọkụkọ. Akwa ọkụkọ
ama m na nke ekele m unu ọlọlọ Nneka Chimezie nke lọrọ Nneka Chimezie. dịka m gwara unu ndị Igbo na ihe m wụwo an investigative journalist. Ụdị journalism anyị na-adị very scarce due to ụjọ. Agwala m unu na anyị enyochagide na ihe na-eme n'ala Igbo. Nyochapụta na ana m ekwu ihe ha like ha bịa buru m n'aka Nigerian gọọmenti nọ n'ihe na-eme n'ala Igbo. Aka ndị amị nọ n'ihe na-eme n'ala Igbo. And enwere agenda. Enwere an Islamization agenda n'ala Igbo. Kama na ha ji nwayọọ plan ya na-eme and ịmana na enwere mgbe go one. Ịma Judas lecha wetinye ego ndị isi ojii nọkịta ama ewetinye. Anyị abatago na nke Chigbo. Brother Chigbo, so automatically ka anyị gee ihe o kwuru, ka anyị gee ya ntị. Ka anyị gee ya ntị. Ka anyị gee Brother Chigbo ntị, ka anyị wee nụ ife o kwuru. Ka anyị wee nụ ife o kwuru. Ọ na-adị mma owu ị na-anya owu a tọkwa n'ụtọ o nwere ndị mụ na ha na-abụ na-ekwu okwu ọsị gị onye mebie ụwa ọkwụ anya ụgwọ ya. Ama m mmadụ na-eso na-ekwu ụdị okwu a, onye mebie ụwa ọkwụ anya ụgwọ ya. Brother Chigbo, eziokwu iwe nwa na-adị eru n'ọkpụ. Eziokwu ịbanyego n'ihe ha na-eme. Ịbanyere n'ihe ha na-eme eziokwu. Ụmụnne m, Brother Chigbo ọ correct bago mistake ya. Ọ na-correct zi the mistake ahụ na-eme mgbe ahụ. Ọ na-abụ ọ na-ekwu okwu na-abụ. Ọtago ịma okwuchagoro ihe n'oge ekwu ọma nke ọjọọ ndị otu Kraịst. Ya bụ ndị otu ha. Ọtago ha echefuzie na anyị nwa na nwaanyị bụ ndị otu Kraịst. Mana ya na-ejizi afa Kraịst aga. Anyị jizi afa Chukwu Okike abịa ma bụ onye kere Kraịst. Ya ka anyị ji karịsịa ha ncha niile. So mgbe ahụ ọ na-ekwucha, mgbe ahụ ya na Ejiofor Ezak ha na-eme ihe ha na-emegheri maka Ejiofor na onwe na-emegheri emegheri mgbe Ejiofor Ezak nke na-asụ na Igbo love themselves. Ndị a niile bụcha ndị gwara na ha na-emegheri emegheri. Ị ga-emecha mara ebe ha si emegheri. Ọkwa akwa ọkụkọ bụ nke megiderizi ọkwa ihe niile na-agwụ maka akwa ọkụkọ. A lot of people na-akọgheri ha na-akọgheri. Ọ bụrụ na m tụrụ ụjọ ka o si agwọ ọgwụ mana ihe mmiri nwere ga-abụ n'ọkọta ọsị gị ebe ọ bụla na jee paakị ya ejecha nata jee paakị you come back to this Nigeria jee paakị a na-akọgherichi ihe niile na-akọgheri. Amakwa m na ọ na-emetụta ndị Igbo na-arụ. Ka esi eri ndị Igbo mugu mgbe ahụ ya negodo mmiri enwiro negodo ihe mmiri enwere na-emegheri. Moto niile ọ na-ada ebute ma efi ọ na-ede ebute ọ ka na-ebutekwana ya. Ọ na-ezozi ezo. The same way ka m gwara unu na ndị a niile bụ ndị na-agwọ ọgwụ. Let me mention all of them ka unu na-amara maka echi dị ime onwebekwa ya ome ọ ga-amụ. Mmiri enwere ọkara agwa ekwesịrị destroy nonsense ahụ ọ kpọrọ eze nwaanyị Sabari. Ekwesịrị destroy ya intutu na igbaria m. Ekwesịrị destroy ya tu ese destroy nke akwa ọkụkọ. Ekwesịrị destroy kwa nke mmiri enwere ọkara agwụ. That eze nwaanyị Sabari bụ idiot, is a foolishness idiot woman nọ na igbaria m, who can never make anything to happen in the land of the rising sun. Go and demolish everything concerning Miriam Widow in Ibariam. Also now the supporter of the deadly terrorists in Igbo. Go and make sure that is governor of Anambra State know what I'm saying. Because no bundi American Docha we mara that nande Bible scammers. Miriam Widow na kwado ndị 419. Miriam Widow emego money laundering. Omego money or abuse. Because even in a million widow na nakos in the banye ego, ona haju hebe has a batega. That is part of money laundering. Because before in atama de ego, riego in atarama de gaju kosi batega also ni wego. Go and ask question.
so medium wiri ọkara agwa ekwesị ije mebisie everything na-adị na Igbo m na o nwere ife ọ na-arụ les na ndị Igbo m ọ ga-ekwu eziokwu onye medium wiri ọ bụ. We are coming in Igbo land now to clear everywhere. It is time for us to say the truth and stand for the truth and be free forever from these bondage people who don't have a human sympathy. Mgbe na-agwunu the same thing unu ga-eme na nke medium wiri, unu ga-eme na nke ọfịa fụrụ agụ, unu ga-eme na nke Ezobi na Asaba, unu ga-eme na nke kedu nke na-akpọ Donka Mighty, unu ga-eme na nke ndị ahụ niile, ihe niile ahụ ịfụrụ na-agwọ ọgwụ mana Enugu Ezike mana ihe niile ahụ unu ga-eme gị na unu ga-eje tirie na nke unu ga-arapụ bụ nke a na-akpọ obu obodo maọbụ agwụ obodo maọbụ ọfọ obodo maọbụ ngwu obodo. Nke obodo nwere before ka a ga-arapụ, ndị ahụ nwere ka esi eme ya, mana ndị agha kretichara individuals gị na ọ mara ha ama ihe niile ahụ a nidiri ịkwụsị ha nche niile now. And that is why all this group niile join ugbu a ma nke Nsụka o ma nke Igbo Youth Global o unu cha niile ọrụ anyị na-abịa ịrụ kịta dịka unu si ege m ntị n'olu bụ na every dibias niile nọ n'ala Igbo must be arrested and tortured or integrated. One thing like ihe mere Boko Haram, we need to arrest all the dibias eze nwaanyị ala Igbo niile anyị enye ihe a na-akpọ orientation and nwee law na guide fancha niile A to Z. Ihe si niile eme wetara anyị ga-epromote ihe ndị anyị butere gị ndị ahụ ka ọ ka nkọ itiri na-agwọ okeri ọnwụọ no wahala, anyị ga-ekpotere gị ndị okeri ọnwụọ. Itiri na-agwọ Gloria ka Golokakus, anyị ga-ekpotere gị ndị na-ayị ya. We'll be announcing it. Ọnya ka Obinwannem media ji wepụta. Anyị ga na-epromote gị ife niile. Ọ bụrụ nke anyị ga-anaghị gị, ọ bụrụ nke anyị ga-eme free, eme free. That is why I'm here. So every dibia eze nwaanyị maka na ihe m kwuru na mbụ ka nka na-ekwukwa, ọ bụrụ ọsọ akwa ọkụkọ bụ onye ajọ ihe, ọ bụrụ ọsọ eke hit, ọ bụrụ ọsọ onye eze Jizọs, ọ bụrụ ọsọ ndị a bụ ndị na-eme ajọ ife n'ala Igbo through what they are doing as a religion. Ọ bụrụ ọsọ ha and nwanne anyị nwoke bụ Brother Chigbo alọvụbago nkịta now beyond my limit now because Brother Chigbo ị na-enyezi m woto ka ị bụrụzie the slash of woto bịa na ọ bụrụ ọsọ ha na-eme ewe na-eme arụ na Biafra struggle. Brother Chigbo ị na-enyezi fa woto ime ihe iji wee kazie market, ị na-enye ha woto round step, ị na-enye ha woto round step nya bụ ịchịkọta ha ncha niile inye ha woto ị na-enye ndị ụka woto ị na-enye ndị omenala woto ị na-enyekwu ndị yutu obodo woto ị na-enyekwu gọọmenti woto ị na-enyezi ha nche niile woto mana ọ bụrụ na ị nwe anwa wee n'aka azụ Okechukwu ga-abịakwa gwa gị na ịdakwa ya. Ọnya mere nji wee bụrụ ọnụ na-ekwuru Igbo niile. Agbọghọ m onwe m okwuru ọra, ama m ihe bụ okwuru ọra ihe mkpọrọ onwe m bụ Obinwannem maka ama m na ya nwere onwe m tinye na okwuru ọra na-eme ka okwuru ọra ndị Igbo kịta adị m ekwuru ndị Igbo na ndị Igbo adị ekwuru ndị Igbo, ikwuru ndị Igbo asị gị onye si gị kwuoro ha, ma ndị aka ji ọfọ ma ndị eze mmụọ ma ndị eze dibịa ma ndị eze nwaanyị ma ndị igwe ma ndị gọvanọ, ọ ga-asị gị onye si gị kwuoro ha. Ịghọtago ọnya bụ ya na-agwa na ndị ka onye zi gị kwuoro anyị. Ịghọtago so ị na-ekwuru ndị Igbo maka Chukwu kere mụ na gị na-abụ amakwa m na ikwuchagoro onwe gị wee chọbazi ikwuru ndị Igbo ozi ka m na-ejere ndị Igbo iwọjifu mbe m na-adasị unu Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation ndị na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Obinwannem ka m ji ejere ndị Igbo niile ozi n'efu, anaghị ego, ozi ka m na-ejere ha. Adị m ekwuru n'ọnụ na ọ bụrụ mụnwa bụ onye kere unu maka na onye kere unu ga-ekwuru n'ọnụ, mana mgbe a ga-asị m kwuolu n'ọnụ mụ ama ihe m ga-agwa unu. So na onye ọbụla na-abịa aza afa na soshal midia ị nwere ike na-aza afa ka iwe wee dọọ crowd chesie crowd, mana onwe ndị na-aza afa ka ha wee zọọ future ọzọ dreams ndị dị ka anyị nwa. Ịghọtago afọ anyị na-aza bụ ka anyị wee zọọ ndụ. Ọnya mere ndị dịka Chigbo kịta ekunitebego. Imagine onye dịka Chigbo ikwu eziokwu, anyị ga-echa destin o kwuru maka kwa ọkọ ifu na Brother Chigbo bịa nwee conscience. Brother Chigbo bịa nwee conscience and that conscience o nwere kịta bịa tọọ m ụtọ. Ịghọtago
o nwere ihe bụ na mmadụ nwere conscience like ife na-eme na-akọwa ya n'otu a ka o si eme maka ihe na-esere mụ na ha niile na ihe ha ji agbara Obinwanne platfọm ọsọ bụ na Obinwanne na-ekwu ya ka ọ dị ọ bụrụ asị gị kwuo ana m ekwu ya ka ọ dị ana otu a kịta brọda Chigbo na-ekwuzi ya ka ọ dị kịta efuzie kịta m ga na-asọpọtụ ya anyị na-ebutekwa ihe ọ na-ekwu na TV so n'ihe nji wee gwatụ na obere okwu a bifo ntinye ihe o kwuru ụkpana okpoko gburu ntị chirie okwu mmadụ atọ gị ụtọ maka na adị m echedu gị ka ị nweta ebe ị ga-anọ wee zoo maka na izo na my compound m ga-achụpụta gị ọ bụ na m ejiri aka m chụpụta gị awụọ ngị fuel maọbụ awụọ ngị agbara ị ga-agbapụtarịrị that place you must come and confess o nwere ihe unu mechisia anyị niile ọnụ brọda Chigbo atọnugo na brọda Chigbo nke mma kwa bụ mezaya brọda Chigbo nke mma ebe ọ na-ekwu udo okwu ọ na-ekwu ịma na ihe adịgo mma n'ala Igbo ebe brọda Chigbo bịara na-ekwu udo okwu ọ na-ekwu kịta now na-ekwu ya ka o si ekwu ya kịta nke m butere na this platform ivi ma lọlọ nneka iviri ma ụmụ nwaanyị Igbo anyị ma dị Igbo o nwechara ndị mma na-ekwu okwu ọfụma na-eti iche na platfọm a kịta ebe ha na-ekwuzi udo okwu Nnamdi Kanu na-ekwu udo okwu Okechukwu na-ekwu udo okwu ndị a niile bụ ndị na-asị ka anyị nwere onwe anyị from Nigeria bondage okwu niile ha kwuru before ndị na-ekwuzi ekita erika and kịta ha na-ekwuzi exactly how we are talking about that how we was talking about it we are going to be sponsoring them supporting them ihe ọbụla ga na-eme ka ndị mmadụ mara ha anyị ga na-eme mana anyị ga na-agwakwa ha ka ndị nke ahụ niile na-ene anya dịka Nnamdi Kanu dịka Simon Ekpa dịka Uche Mefo dịka ndị nke ọzọ na-ene anya anaghị afụzi anya kịta ọkwa otu a ka anyị si kwadocha ha were ike anyị wee na-eme ka o si masị fa so onye ọbụla anyị kwadoro ọ bụrụ na ị chọrọ ka ị dị ndụ ka nka n'ife ahụ eji wee kwado gị ịma na aka gị ga-adị ọcha dịka akụ mmiri igwe ịma na otu ahụ isi wee na-anụ onu mmadụ ka ị ga-esi na-ekwu ya emekwana AI na ndụ mmadụ abịakwana kwuo na asịrị na asị na-ekwukwa nke dị shọ onye ama bụ na imerikwa ndị Igbo bụ ndị a na-anụsa ya na mmụọ na mmadụ ka anyị gee ha ntị maka ndị na-amarụ ihe anyị ji wee ka dịsie ndị ike na ọ na platfọm anyị ka na-ekwu okwu ka anyị si wee kwesị na-ekwu okwu na-abụrụ dị adịghị ka ndị dị ka ndị legoro ndị ụmụnne anyị n'agha ndị na Naijiria gọọmenti na-arụkọ ndị chọrọ ka ha gbuo ụmụnne ha wee bụrụ odogwu ndị chọrọ na ọ bụ na onye ọbụla na-abata n'ala Igbo na-asị ya hands up hands up hands up ọ ihe a ka ndị be anyị na-ediri m ka anyị ga-echi Igbo ntị n'ọnụ ha ya elele ma nne ya lee ma John lee ma ụmụazụ niile I'm telling you the truth na-eke ese eme kidnap e wee trela eje kpokọ ụmụazị na skuul ịma na amansi karịa ọgwụ ọ bụrụ ije ofeke amansi dị kịta karịrị ọgwụ a na-agwụ ịgwacha onye isi ife niile ime agwụ ya ka ya na nwunye ya ya esi eje were ana n'ime ụlọ ụzọ ihe ịtọ ka a na-eme ji ọ na-ahụ ya ahụ esie ya esie ọ na-esiri ya esi eghe ya eghe enwere the rise and fall of Edina Nog enwere the rise and fall of ara nwaanyị Asaba mma akpọzi nke a the rise and fall of oke ite maka akwa ọkụkọ dibịa mara ya ama blood is thicker than water ịma a na-ekwu ụfọdụ na-amakasị anya ebe a gbara bọọlụ ka kipa na-ada mana ife dị iche n'oke ite na ọgwụ niile a na-agwọ kịta bụ na-eji ya defend the crime ọgwụ mara ya ama asị dibịa ebe a fụrụ ntị ka a na-ama ya ọla maka ọ na igbo onye isi nkịtị ọgụrụcha anụ dị n'ofe enwe pastọ na-emegheri or reverend or whosoever the person the ecclesiastical title enweta ya sị tụọ ya nga si demolish ụlọ ụka ya ụmụnne m ana m ekene onye ọbụla o nwere ihe brọda Chigbo kwuru ọ sị na ọgwụ mara akwa ọkụkọ ama brọda Chigbo ihe a bụkwa na ife na-eso okwu ife a kịta bụ ihe na-esere onye dịka mụ na gị na-abụ ị chọrọ ihe na-esere mụ na gị na-abụ bụ the same religion mentality ya bụ imere onye ọjọọ ebere ebe ọ na-egbu mama ga-egbu ọgwụ amaghakwa akwa ọkụkọ ọgwụ amaghị akwa ọkụkọ ọgwụ amara ya ọ bụrụ maka na papa ya bụ mmiri mara ugo
n'ọba ọ bụrụ maka na papa ya bụ dibịa bụ na akwa ọkụkọ ga-abụ dibịa ha bụ ife niile ahụ ọ kọchara unu mgbe ahụ even akụkọ ahụ ọ kọrọ unu mgbe ahụ na ọ bụrụ na ịbụ ezigbote nwa afọ Igbo wee gee ntị ọfụma ka akwa ọkụ si akọ akụkọ ma ticha ji wee mee nke a wee makịarị ya o wee gorie moto wee merie nke a unu bụrụ okenye gee ụdị ya unu ga-ama na that kind thing abụrụ ya nwa bie ga-eme ka eji wee si na akwa ọkụ na ọgwụ mara ya enwekwara ndị ọgwụ na-ama nwee ndị agwụ na-ama ife onye agwụ mara nwere ike iji anya ọma wee rịa 4 dekin n'aka ya ọma nri step o mee ka ịhụ na spider o nwere ndị agwụ ga-abụ ọma ha sọmasat bụ na ha tibe onwe ha n'ala iche na ha anwụgo ọnya bụ otu ahụ ndị ahụ na-ene anya ndị Christianity na-eyuzu ndị dịka Ebuka Obi ha na-eyuzu ya n'ụlọ ụka ha na-adụ few n'ala Igbo ndị ọ ga-abụ agụọ ihe dịka sound of the music of tunnel any spiritual sounding music ọ ga-ebutu ha ebe ọbụla na ọ ga-ebutu gị it must bring you down. It's a blessing. Ọ na-abịa n'akara aka ọ na-abịa na chi ọ bụrụ ha na-amụ amụ ịfụkwa ha n'onye nwe ebe ị ga-enweta ha ncha n'ebe ebe a na-abụ abụ ebe ọbụla na-abụ abụ ị ga-afụ ha na-ada mụnwa na omsef nwere o nwere abụọ gaba abụọ akpata oyi awụọ m from akpata oyi ahụ ewu m mbebe akwa ịghọtago mụnwa nke a ka m agwakwa gị dị m na my nature enwe egwu ọ ga-abụ agụọ ma ọ bụ ebe a na-eme muvi a na-emegide mmadụ bifin na na mbebe akwa ka ụmụazị ọ dịkwazie m ka ọmụ ka a na-eme ya so enwere m that feelings. So sometimes there is some certain things na-eme n'ụwa bụ natural ka ọ bụ but people are using advantage of that claim that they are the one ezitere ka ha na-eme such a things whereby God said before I create you I have built what you will use and who you will be. Tupu Chineke kee onye ọbụla dị ndụ n'elu ụwa oke gị ihe onye ahụ ga-abụ without the help of anybody. So isi na akwa ọkụkọ na ọgwụ mara ya amarụkwa m ka ụdị ọgwụ mara akwa ọkụ ọ bụ ọgwụ ịba ka ọ bụ ọgwụ onye ọnya na-eme ka ọgwụ onye gbajiri ọkpa ka ọgwụ anya mgbu ka ọgwụ isi ọwụwa kedu ọgwụ mara akwa ọkụkọ maka isi na ọgwụ mara ya ama so nwanne m nwoke ebe ahụ ka anyị sịrị na ị naghị emetechi ya emenya ya ka ipenti erie okwu ka o wee dịkwa ka asị na ị na-enye compensation. Akwa ọkụkọ does not deserve compensation at all. Even ihe ndị Ọnịcha ji wee mee ka a tụọ ya mkpọrọ ihe dịka 11 months nwanne kwuru na-ekwu or something like that because na pashad na ya na because akwa ọkụkọ kwubere ndị ọgwụrụ oke ite inwere ike ịfụ gọvanọ Soludo n'ime data oke ite ahụ ihe aka na-akpọ negotiation na ceasefire. That is why their lawyer could not even explain what going on. Otu aka enwere na ọkịta mara ọkịta na akwa ọkụkọ gburu mmadụ ịmaha na akwa ọkụkọ sọrọ mmadụ ịmaha na akwa ọkụkọ tara anụ mmadụ o nwere nke ị ga-amazi now. That is how they buried the story of Edi na Nog ma nke ndị nke si na ha bụ nwana anyị nwoke mụọ Chigbo mee a lot of things n'ala Igbo. Chigbo na-ekwu okwu nna aghọta na mgbe nọ Ọnịcha Chigbo nọkwa Ọnịcha. So Chigbo have a history of otu nkwa Ọnịcha o nwere ọma ihe a na-arụ Chigbo nọ n'ihe a na-eme Chigbo bụ afịa ka ọ bụ Chigbo nwere history and that is why o ji egwe m iwe ebe ọ nọ. That is why because okenye na-agwụ ofe ka Chigbo bụ okenye na-agwụ ofe Chigbo mara ezigbo ife na-eme n'ala Igbo marakwa ga-eme ka ọ dị mma but ọ mara na ọfụgo na ọ gaghị esi m na True Christian wee nweta ya maka na ọ bịara True Christian ka o wee dọ crowd. So ọ bụ na ọ dọta crowd ahụ True Christian ị ga-afụ Chigbo reality na-abịa very soon. Reality of Chigbo onya mere o ji wee release voice o release one certain time I heard it but I pass away because agafego m level ahụ. Ọ sị that na unu chọọ ka anyị niile ghasa adịsi ụnụ ụka ya ghasa ụnụ ụka anyị na-ekechisi nsi eji egbu ndị ụmụnne anyị ya nweje burukwa ọfọbe na that word is not ordinary word but na ị ga-afụ ya pass ya by because you will be thinking that Chigbo have already going to mad mana Chigbo na-agwa gị na ife ọ na-eme n'ọma ọnya ka nji wee sị gị na Chigbo bụ okenye na-agwụ ofe
Chigbo mara nke bụ eziokwu ihe mere ndị be anyị ata afụ na 95% of afụfụ ndị be anyị na-ata dị n'ime Christianity. Chigbo knows about it more than me. Mana ọ dịzi m surprise ka Chigbo na-ekwu okwu na-enyekwa the same people that destroy our people secretly na-enye ha credit. Ana m ajụzi Chigbo, ịchọkwazi ka that people ahụ na-eme ajife continue na-eme ka ọ bụ ka ha kwụsị ya as onye ozi Christ? Because all of us are messenger of Christ. Ọkwotunu si wekwo Jesus bụ onye bidoro na fight enemy face to face. Jesus bụ onye bidoro fight for the voiceless people. Jesus bụ ebu ụzọ fight ba for ndị a na-emegide. So the same Jesus that fight against the corruption, that is what all of us more na fight because of corruption. So that is the job of Jesus. Jesus is a fighter. Jesus fight very, very well. But unu be amazing by half about Jesus ka onye umengwu. Nivi na yosi Jesus nya meru na ebere. How can Jesus meru na ebere whereby Jesus emenwuhuri ebe onwe ebere? Jesus could not help himself because he's a human flesh. But you people are making the people to believe that Jesus is a spirit that is cure sickness or cure problem, whereby it is a capital lie. Is a capital and special lie, because God said there is no other God except me. How did you people begin to use Jesus as a God? That is where all of you will suffer beyond Job in this kingdom of God. Makana asuna nke ikutere ka igeji isi wee buru. Everything unu na-eme konata mgbe agwa akwa ọkụkọ n'otu akọ esi wee end oge chena egwuregwu mgbe na anyị ga-agwa mgbe oge ruru mgbe ndị otu anyị bidoro ọrụ anyị ga-ajụ Soludo kedu ihe bụ mmehie akwa ọkụkọ. Ị ga-agwa anyị gịnị ka akwa ọkụkọ mere, kedu ihe bụ njọ akwa ọkụkọ. Na we reported akwa ọkụkọ, eso m wee repọtụ akwa ọkụkọ. So anyị ga-ama ihe bụ njọ ya, and anyị ga-ama ihe unu ji wee kurie ebe ọ na-eme shrine, ebe ọ na-eme oke ite. Anyị ga-ama ihe unu ji kurichazi ebe ahụ na-akịrị hozi hotel ya niile ahụ, unu akịrị ho property ya niile ahụ, unu akịrị ho main road niile ahụ ọ rụrụ. Because ihe niile ahụ bụcha ego ọgwụ na ego ji wee were ụmụnne anya. Ihe a na-akpọ ego ọgwụ bụ mgbe i jere gwa nwanne gị na nye gị ego na oje ebe a na oge nweta ihe do na onarị gị inye onye ga-ege narị ya iwe jecha ma nwetara ihe automatically ego ahụ abụrụgo ego ọbara, because onye ahụ kwurugo ọtọ kpọọ nkụ. So na unu nwa bụ gọvanọ of Anambra State, gọọmenti of Anambra State, unu ga-ewepụta public list ihe akwa ọkụkọ mere ji tụọ ya mkpọrọ. Ihe niile ahụ bụ ihe ji wee tụọ ya mkpọrọ, anyị ga-ama ya ka anyị dee na our history, so that na a ga-eji ekụziri ụmụ anyị ihe. Ọ bụ na gọvanọ Soludo so wee mee oke ite edobere ebe ahụ, anyị ga-ama ya. Ọ bụ na ndị pastọ so wee mee oke ite, maka na akwa ọkọ na-ekwu ya n'okwu before na agwa unu ha mere pastọ na-abịa agwọ oke ite na be m unu akwụsị ije ụka. Akwa ọkọ na-ekwu ya na-eme threat. So na mgbe ndị Obinwannem ndị Igbo ga-agba ndị Anambra steeti akwụkwọ ịkọwara anyị exactly what akwa ọkụkọ did and Eke Hit did and onye eze Jesus did, we must know the reason why eji wee ghasasị oke ite ahụ. We must know the reason eji wee tụọ akwa ọkụkọ 11 months. We must know the reason why eji wee detain ha wee ruo that long time. Without that, ọ bụkwa another problem ka anyị na-ekreti kwa in future. Abụrụ na iwu ka m na-eti, mana ana m agwụ na eziokwu. So ka anyị na-egesi brother Chigbo ntị n'onu. Brother Chigbo, ife nna chi kọwara gị bụ na ya ọgwụ amaghị akwa ọkụkọ, ọgwụ amaghị ya. Ọ bụ na ọgwụ mara ya, ọ ga-eso nne ya, maka nne ya ka dị ndụ. According to ndị mmadụ asị na nne ya bụ mmiri mara ugo n'ọba na-agwọ ọgwụ mkpọrọgwụ na-akpa akwụkwọ, ọ ka na-agwụ ya. Somebody jere mee ya, ọ dịka Jik, ọga Jik je mee interview one certain time, which is Nigeria, my parking store ebe na park video ndị Igbo niile m ga-enweta ya. Ọga Jik je mee interview, o wee kọwakwa mgbe a jụrụ maka nwa ya nwoke bụ akwa ọkọ, sị na ha na-eme ihe agbara ọhụrụ kịta, na ọ bụrụzi ka esi eme dibịa ka ha si eme dibịa. So na amara m ụdị ọgwụ mara akwa ọkụkọ. So ị ga-akọwa ọgwụ mara ya, ọgwụ ịba, ka ọgwụ isi ọwụwa, ka ọgwụ ụkwụ mgbu, ka ọgwụ onye ọkpụkpụ gbajiri agbaji. Kedu ọgwụ mara ya? Achọrọ m ịma ọgwụ mara ya, maka na ihe ikwuru kịta na ọnọdụ ka controversy ka ọ gịrị na akpa ya, ọ nọdụ ka mmadụ ijos na-pretend ijos n'ọchị ikwu ka i wee nye ya credit. Kedu ọgwụ mara ya? Ị nwere ike ịkọwa m ọgwụ mara ya ka anyị ma na ọgwụ ọ na-agwọ.
ọgwụ ihe ọ na-abụ ọpụta ọsị gị dat na onye a bụ onye zuru oshi ọ sapecha akwụkwọ wit jepak ọ sapecha akwụkwọ ha eme ife ha ga-eme majik emechaa ya kịta sị na onye a ka ọ mara ụdị ọgwụ ahụ ka ị na-ekwu mara ya ka ọgwụ na ọ tọrọ ebune sọmbọdị bịa tọrọ ya na anọ na-eti ife kedu ọgwụ mara akwa ọkụ achọrọ m ịma ọgwụ mara ya ọgwụ dat na ọ bịazie ogotecha anụmanụ osibie n'ite ọ na-eghe onye a bụ ọgwụ mara ya achọrọ m ọgwụ mara akwa ọkọ ije na klọb na-agbara anyị egwu ndị ajasko achọrọ m ịma ọgwụ mara akwa ọkọ tiwara aka brọda Chigbo ọgwụ mara akwa ọkọ bụ ya nwere onwe onye zuo oshi ọkpọpụta ya gwuo ụmụaka ya tie ya ife ọgwụ mara akwa ọkọ bụ akwa ọkọ pụta o were ego wee na-efe ndị mmadụ ego na-aba ma n'ime ọhịa ha na-eje na-atụtụ ya ka mgbe St. Teresa ka ogene ka ọkwa Elizabeth bịara na-awụrụ unu chinchin na anọ na-ata ka akwa ọkụ si eme na ọ na-aga n'ụzọ n'ala Igbo niile kedu ọgwụ mara akwa ọkọ achọrọ m ịma ọgwụ mara ya so ya nọkọtazi na n'ụwa gị sị na ọgwụ mara akwa ọkọ we challenge mmiri enwere ka ya na-akpọ ya mmiri mara ugo ya bịa gwana ya ọgwụ mara nwa ya ife niile eji akwa ọkụ ka efugo ebe nna ya pụtara kwuo okwu ụna na-esokwa omenala Igbo ndị dịka anyị gbara nkịtị abụrụkwa na ya chọrọ ikwu okwu so unu na-abịakwa ekwu okwu maka anybody n'ala Igbo unu ga-adịkwa very careful anyị na-amonitọkwa ife niile o ọgwụ amaghị akwa ọkụkọ nna ya ka dị ndụ onye kwesịrị na-eje wit kesi onye a bụ nna ya afụgokwu ya ebe ahụ unu na-anọkọta na soshal midia na-ekwu okwu na-agbasaghị unu ihe m ji ekwu maka akwa ọkọ because akwa ọkọ na-edisive ndị youth anyị I said it many times and ndị gọọmenti nụrụ ọnụ m ndị Igbo niile nụrụ ọnụ m and ndị akwa ọkụkọ na-agwọrọ ọgwụ n'ụwa erika akwa ọkụkọ kwesịrị ịpụta kọwaa ite bifo a na-agba ite niile ahụ ọkụ etu esi emie na eri gọọmenti akwa ọkụkọ kwesịrị ịbịa pọint ya ite niile ahụ niile dị ebe ahụ okwuo ndị nwechi ite ahụ ndị ọgwụrụ ọgwụ ndị ite ahụ ha ncha niile ga-abịa emegharịara ya ife niile ahụ maọbụ ara ga-agba n'ala Igbo very soon ọ ga-emechakwa unu China ga-atakwa afụfụ ara ahụ ndị ga-ene-ebe mmadụ nwere ike gị na ma na-arahụ ụlọ n'abalị were ma magbuo gị dị a lot of things ga-eme gọọmenti na onwe ya afụgo na ndị akwa ọkụkọ na-agwọrọ ọgwụ bụ almost governmental o nwekwa ike ọ bụkwa ndị isi ụka onye mere ha ji wee seal the secret in the court si na na-emege vice versa emege vice versa so automatically ọ bụ corruption judges bụ ihe dị ahụ onweghị onye Igbo ga-ere ezi na-ajụ onye ka njisi ka ndị otu anyị gurite anyị kwesịrị ịjụ gọọmenti of Anambra steeti kedu ihe akwa ọkụkọ metere eji wee tụọ ya mkpọrọ and kedu ihe eji wee mebisie oke ite niile ọkwa afa mmadụ ka o ji wee mechie ite ahụ gịnị mere na asịghị ya bịa ka ọ rịtọn si ite ahụ fọ ndị nwe ka ejiri otu a wee mara ndị ọgwụ gwọrọ ọgwụ a ga-enye ha nsogbu na ọ bụ na emebi ife niile a ga-eme ya unu amaghị ndị nwere n'oge nke dị na n'oge oke ka anyị ga-enwe anyị nwoke ntị n'ọnụ is like o kwuru a lot of things let me come back. anyị afụgo ka o si gbatakwuru na ikpe ekpere maka nwanne anyị nwoke nwa anyị nwoke bụkwu Dr. Chidozie Nwangwu akwa ọkụkọ tiwere aka n'ọba amara m maka ndị ọzọ ọ bụ ya na ya na-abụ mana nke a bụgodo nke akpụ n'ọnụ na anyị atụ ya nga ọnwa 11 na-akpọsi oke ite ọkụ na ife ndị ọzọ na ọ ya eji na-asụ oke ite afụgo m ọtụtụ mmadụ ụfọdụ na-ekwu njọ ụfọdụ na-ekwu mma fukwuo ma some so-called men of God ụfọdụ ajụbaghị ajụjụ some ndị bloggers na-ajụ ka maka ndị na-agọzi mmiri enye ndị mmadụ ndị stika mee ife gọọ agọ bụ ụzọ njọ na-abụ mana ime ekweta ọ bụrụ so ofu ụzọ njọ he pleaded guilty nya ka okwu a ji wee bie ọsịsọ ọ bụrụzi nke ị na-agbagharị gburugburu o rubeghị awa 10 m mere ihe onyonyo maka nwunye Ekehit na akwụọ n'ebe wee metụkwuo aka na ife gbasara akwa ọkọ wee fụzie the court judgment ọ ife magburu onwe ya maka o tee na ọtụtụ mmadụ na-atụ anya ya gee ntị ọfụma ụzọ ihe ịtọ ka a na-emeji ọ na-ahụrụ ya ahụ esie ya esie ọ na-esiri ya esi eghe ya eghe ọkwa ifuru oke ite o mebigoro anyị ọtụtụ ife enwere the rise and fall of Edina Nog enwere the rise and fall of ara nwaanyị Asaba mma akpọzi nke the rise and fall of oke ite ka ọ ghara abụ na akwa ọkụkọ maka akwa ọkụkọ dibịa mara ya ama ife ọ ya eme bụ inye ndụmọdụ ndị niile gwọrọ oke ite ife ha ya eme maka mmadụ ịpụ ala
eji na ọgwụgwara ndị nke onye gasịrị mkpọ. Enwere so many spirits emere invoke, so many. Ọbara, blood is thicker than water. Ịma na-ekwu ụfọdụ na-amakasị anya. Ebe a gbara bọọlụ ka kipa na-ada. Enwere mgbe ndị nsọ na-asọ ife, enwere mgbe ndị nze na-eze ife. Ọ bụrụ sị kịta ụmụazị chere aka wee kee n'ọgwụ. Ife ndị nna nna anyị gbara ọsọ, nya ka ụmụazị ji wee n'anya isi. Ịfụzie crime enu na ala, ịfụ ịkwafu ọbara ndị mmadụ enwere ọzọ ife ọ bụ. Ihe eji ife dị n'ọgwụ tụnyere ndị na-ewere mmiri lesi mmadụ in the name of ekpere. Enwere divine powers. Beta na-eme ya abuse. The way esi monetize ya ebe a were ya na-akpara ego. Ọ bụrụ otu aka o kwesịrị ịdị. Water is a cleansing element. Blood is thicker than ife ọnwụ na ọbara dị dịwa gị iche. O nwere spiritual connotation. Mana mmadụ sị gị na ọ gọziri mmiri gị goro chọọ igoro. Mana the faith that brings miracle bụ the faith that comes by hearing the word of God. Hapụ ndị na-edeceive gị. Ịnụ salvation message, it will boost your mind. Ọ gaghị na-asị yes na ife niile a na-ekwu ife Chukwu na-eme a na-aka gị obi. Ọ bụrụ ị na-eme abarakata abara, any faith bịa by miracle, but saw na miracle emere, that faith will collapse. All faith that comes by hearing the word. So ọ bụrụ na elesi gị mmiri, that's your business. Ọ nwere ọkara imo dị ya. Mana ife dị iche n'oke ite na ọgwụ niile a na-agwọ kịta bụ na-eji ya defend the crime. Mmadụ pụta kịta jee bute ọgwụ o were jee buo ntụ, agwaghị mmadụ onye gburu n'ụzọ, eje ha aki akaụntụ, eje mee yahoo, eberisia private part ụmụ nwaanyị maka ọgwụ a gwara agwọ ka eji jezie ka o mee yahoo, ewegwakwazie ife anyị emeji abara wee sụọ ya nne. So eji ọgwụ defend the crime. Ọ dị iche ya na ị nwere mkpa ịbịazie mmadụ bere wash ya gị lesi gị oil or lesi gị sticker si gị na ọ na-protect. Divine power protects. Divine power heals. Ọrịa mmadụ enweghị ike ịgwọnwu, divine power na-agwọ ya. Enwe divine healing, enwe divine protection, enwe divine provision. Mana ihe anọ na the confines of the path of righteousness, ife ndị agwa na-emezuru gị. Enwe general grace nke a dị iche. It's a teaching for another day. So ọ bụrụ na ikweta ọ na-enwere divine divinity manifestation in human lives, nke ahụ ya nkọba business. Mana ọgwụ anyị na-akọndem ọgwụ eji edefend the crime. Mmadụ si ebe a na Libya gwa ya na ọgwụ ịpụta n'airport ekrọsọ, isi ebe a nawa Brazil ibu drugs agwaghị ịpụta ekrọsọ. Ọtụtụ ụmụazị anyị nwụrụ na nga, ọtụtụ nwụrụ na Mediterranean Sea, ọtụtụ nọ ndụ tata ọ dị ndụ ọnwụ ka mma. Ọ bụrụ ebe a tụkwasara obi n'ọgwụ ekere eke na agwara agwọ ife aka mere. So I may weta comparison of ndị ji mmiri were deceive ndị mmadụ. Water is a cleansing element. Divine power banye ọ bụrụ holy water, anointing water for the genuine ones. Ma na okwu Chineke bụ the ultimate. Ọ bụrụ ife ndị a na-enyesi unu maka modern days of idol worshiping. Ije gụọ John Gospel chapter 15 verse 5 to 7 ọ sị okwu mbiri iyi n'ime gị nwabiri n'ime m, ask anything in my name. Ebe one ka elere mmiri na Bible, ebe one ka elere sticker na Bible. Ndị isi ojii ajọka na monetize everything. Ọ bụrụ na ọkịta ka ele Jizọs mgbe ego na ele ama abana ịma Judas lecha wechighị ego, ndị isi ojii nọkịta ama ewechighị ego, ha ya elele ma nne ya, lee ma John, lee ma ụmụazụ niile. I'm telling you the truth. Na-eke ese mee kidnap ewetara eje kpoko ụmụazụ na school. So what am I saying? This is the time of cleansing. Maka ife mebi n'ala Igbo. All this ntọ niile a na-eme ha nche na boil down n'ọgwụ na n'ife a na-afọ ha n'ukwu. Ma organ harvesting a na-eme ọ na boil down n'ọgwụ. Mmadụ egbukwa nna ya ma ọ gbuo nne ya ma ọ gbuo nwanne ya, gbuo n'ọbara niile a ọgwụ n'aka, ọgwụ na-afụ obi mmadụ ime ife ọjọọ. Asị ka na-esi Igbo ngọ ifu ya isi anya obere amị ya na mma a na-eti mmọnwụ ọgwụ. Ife ọjọọ niile a na-eme ọgwụ dị involve na ya. So biko ife a bụ ịgwacha onye isi ife niile ma agwụ ya ka ya na nwunye ya esi eje were ana n'ime ụlọ. Oh yes. So uche anyị adị ya ka anyị dozikere na ndị Igbo ndị ọma na-ege m ntị. Ọkụnụ fụrụ Brother Chigbo, o nwere ihe ọ ga-abụ ka mgbata ya. O nwere ihe ọ ga-abụ mmadụ na-ekwu otu ọ na-atọ m ọchị. Ọchị ka ọ na-atọ ime o ji atọ m ọchị bụ na anyị niile mara ife bụ eziokwu o. Mana ọ bụ ịkata obi na-ekwu eziokwu ahụ ka o si wee dị, ọnya na-ese okwu. Ị ga Brother Chigbo ntị na analysis o mere. Ifu na Brother Chigbo na-eprotect kwa ndị ụka Kraịst.
let me say, only protect the pastor and the reverend father, especially in the pastor. But a chip is that nerebe gumini so na kahba igere mmiri nsọ na oburu ajife na ka gbasara gị ọbụla Borachigbo ide agwa onwe gị eziokwu. Borachigbo ị na-ekwu si that na enwere spiritual power na enwere God enwere ihe ndị ọzọ niile. Borachigbo, do you know that not God be created shrine? You know not God be created that fetish. You know not God created everything. Are you telling us that God is a mad God that created that such a thing? In agwa kita that na olive oil and the church in ere anaha baruhuru. In achigwa na Jesus Christ apirapi barusi apirapi. The same way we as the one sabari si we piankia. But the same way akwa oko si we pia arrow. The same way can the Catholic si we pia Virgin Maria. We pikwa Jesus. But unu na biazine claim now no boro the same thing. Anyị wana ajụzụ unu kedu ife dị iche na Jizọs apịrị apị na-efe efe na-akpọrọ isi ala na-aba ụrụ ya na the same arọ bi na-agụ akwa ọkụkọ pere na the same eze nwaanyị sabari mmiri enwere ọkara agwọ pere. Kedu ihe dị iche na dị status eji blọk eji simenti Dangote kpocha? Kedu ihe dị iche na ife ndị a niile? Why are we kedu ife kpatara na anyị agaghị agwa onwe anyị eziokwu ka anyị chere na-enwere onwe anyị ụna na-ekpe ikpe one side? Kedu ihe dị iche na akwa ọkụkọ na mmiri enwere ọkara agwụ? Kedu ihe dị iche na akwa ọkụkọ na Eze Obi na Asaba? Kedu ihe dị iche na akwa ọkụkọ na Ebuka Obi? Kedu ihe dị iche na akwa ọkụkọ na Mbaka? Kedu ihe dị iche na akwa ọkụkọ na Ebube Mmụọ Nsọ na-abụghị na ndị nke a na-eyi white wee were asị wee na-aghọrị ụmụnne anyị wee sị ha dat na mmiri nsọ a ga-agwụ na ọya na-eti ụmụnne anyị aka n'isi ha na-ada ka ndị akụkụ na-ebu. Onye bịa n'ọfịs ha sị na ha chọrọ ije obodo oyibo ha gwa ya na ị ga-agafe ị na-aga na-agụcha plate ị na-aga na-anwụ mmiri nsọ. Kedu ihe dị iche na ndị mmadụ bịakwutere akwa ọkụkọ sị ha nọ n'iru arọ wee kọwaa nsogbu ha niile, kwuo ka ha si esi wee jee, kwuo ihe arọ ga-emere ha, na ọ bụrụ na okwukwe ha kwe na arọ ga-emere ha ịma na ya bụ ihe ga-abịa na mmezu. Gị nwa bụ Borachigbo ka ebe ọ dị iche na nke ị na-ekwu maka ndị ụka okwukwe ndị ụka nke Borachigbo, ihe unu na-eme n'ala Igbo nji asị unu kwụsị bụ part of ihe ị na-eme. When you condemn one, condemn all. Onya bụ oziọma na ezi nya ka nji gbuo iche na meseji Igbo niile na-agbasa nya ka nji dị iche. Borachigbo agaghị m eji bikos ụmụnne m niile na-eje ụka nke Kraịst na-eji aka maka Kraịst, only Kraịst ka a na-akpa na that church. Bet nke anyị nwa na-akpazi kịta bụ nke gbasara ọrụ ugbo, ịzụ anụmanụ, ịkwa akwa, isi nri, igwu egwu ọnwa, ichekwa obodo. Nke a ka anyị na-akpazi maka ya. Anyị da-akpazi maka ndị Kraịst. We don't forget about that one. Onye ghara anyị aka, o butere anyị ọnwụ ike, o butere anyị ekworo, o butere anyị anya ukwu, o butere anyị asị, o butere anyị pretenda nke na-pretend kịta dat na ihe akwụkwọ ọkụkọ na-eme na ihe Ebuka Obi na Mbaka na-eme is difference. O nwere ihe dị difference na ihe akwa ọkụkọ na-eme na ihe Mbaka na-eme na ihe Ebuka Obi na-eme na ihe Ebube Mmụọ Nsọ na-eme na ihe Odumeje na-eme. Enwere ife dị iche na ihe dị iche na akwa ọkụkọ na-emezi nke in a traditional way, ndị nke ọzọ na-emezi nke ha in a Christianity way. So which is na ha ncha niile bụkwa he the same religion ebutere ebute n'ala mụ na gị na-aba anyị na-ekwu na ya agaghị efe ofu n'ime ha, ma Christianity o ma traditional o, ndị niile ahụ ebutere ebute aka anyị adịrị ya. We are the one that is created to serve the nature, not to serve individuals. So Borachigbo,
anyị na-ekwu okwu ka anyị na-enye aka na-akọwara ndị be anyị ebe ndị ụka mere alụ uche ị na-akọwakwa ebe a mana ị na-egbu ọ na-egbu na-asị oke ite oke ite oke ite. O nwere oke ite karịrị achịcha na ọbara Kraịst? E nwere oke ite karịrị achịcha? Ịfụrụ na ọ bụ ite ka eji agwa achịcha, ịfụrụ ya? O nwere ihe karịrị inye onyinye? Ịmakwa na ihe anyị na-eri everyday bụ arụ Kristi, arụ na ọbara Kristi. Amen. We are directly eating the blood and the body of Christ. Ọ bụ na ọ bụ ndị omenala na-eme otu esi na anyị na-eri anụ mmadụ, i translate bere anyị exactly what is body of Christ mean. We are eating the body of Christ, so that means anyị na-ata anụ Christ, na-anwụkwa ọbara Christ. Maka gịnị ka anyị ji ata anụ ọbara Christ? ị nwere ike ịkọwara m the reason we are eating the flesh of Jesus Christ and drinking the blood of Jesus Christ? Why are we drinking it? Are we the one that killed him? Ọ bụ ndị nna anyị gburu ya? O ya bụ igbu ọmara sị na ọbara ya ga-adị gị n'isi. Kedu ihe anyị na-eriri ọbara na-arụ Christ every Sunday? Why are we eating it? Tell the whole world, especially Igbo people, why are you eating the blood of Christ? Anyị na-eri arụ Christ, na-eri ọbara Christ. Then oke ite akịtị na-ene anya bụkwa the same thing na ha na-agwa gị now. Na ọ bụ ihe ijere gbukọtasịa wunye n'oke ite abịa ga-arụrụ gị ọrụ. Na ọ ga-arụrụ gị ọrụ ka nkakwụ, ọ ga-arụrụ gị ọrụ ka agụ, ọ ga-arụrụ gị ọrụ ka mgbada, ọ ga-arụrụ gị ọrụ ka agwọ, ọ ga-arụrụ gị ọrụ. Esikwa otu a wee initiate inside it as the same way we are initiating our people in a Christ image, which is Christ image did not do anything. He's now become like a somebody na-enwere ihe ọ na-eme. Mana masị na Christ enwere ihe o mee maka na ihe niile ahụ na-ezigbo oziọma bụ ọrụ. Na onwe onye Christ anọghị ofu ebe na-egere egere dịka unu na-anọghị n'ofu ebe na-egere egere ndị pastor. Christ was making a move. Mana unu niile bụ ndị na-esi ụzọ Christ kịta onwe onye na-eme a move. So n'ịbịa na-ekele m na-eme ka ndị mmadụ na-aghọta na ọsọsọ oke ite mere arụ na oke ite bujere ụmụnne anyị na-akpọrọ. Ọ bụ ọkọsọ oke ite. Before njebe obodo oyibo, ụmụnne m kpọcha m je na nke pastọ ka ha kpere m ekpere ka obodo oyibo m wọkụọ. Ndị pastọ gwachara m ihe ọ ga-abụ mme na aruo n'obodo ahụ ọ na-agara m rote Christ, na ọ bụ na m echete Christ na m enwekwa problem n'obodo ahụ ebuchiata m azụ. It's not only akwa ọkụkọ na threat ndị be anyị through prayer. It's not only akwa ọkụkọ, a lot of all the pastors ha sị gị Okechukwu ichefugo m, otu isi chefu m ka Christ ga-esi chefu gị. They are threatening you, bidogo na-ekwe ewetakwa ego. So ị ga na-agwa ndị mmadụ na pastọ bụ pastọ niile nọ n'ala Igbo na a ga-enyocha ha enyocha. Enwere ihe dị iche na akwa ọkụkọ na ndị pastọ. Ana otu akịta ejidere akwa ọkụkọ, anyị ga-ejizi keesi akwa ọkụkọ a wee mee ka ndị mmadụ mara. M ga-ekwu maka ịgbasakwara ndị Reverend Father na ndị pastọ. M na-ekwu kwakwu ya sụkwakwu ya ka m si sugide nke akwa ọkụkọ wọkụọ. Anyị ebutugo akwa ọkụkọ. The next now the whole pastors of Igbo land, we need to bring them down. Government must know the secret of all of them. And the same government here, we are going to change every bad government in our land. We are coming. So kama na unu join ndị eziokwu, join ndị anaghị ete okwu ule, ka anyị ghọchasị everything once and for all. It is ọ bụ ajọ ife ka ọ bụ na Ebuka Obi bịara were time ya wee na-agwa ndị be anyị ife na-egbu ha egbu. Ọ bụ ajọ ife ka ọ bụ. Ọ bụ ajọ ife bụ na Mbaka enwere time o kwesị iji na-eje na-arụ ọrụ ugbo ma ọ na-ejere ndị ezinụlọ ya aka, o were na-deceive a lot of people n'iru ọrụ. Unu agba nkịtị si na Chineke ka na-achọ ka onye aka. Uchi Chineke ụmụ ajọ mmadụ. Uchi Chineke are we calling again? Chineke kere anyị niile wee kee ife anyị ga-abụ n'ụwa ka anyị na-ejekwa akọsara. Something wrong somewhere. Unu achọbeghị ikwu eziokwu ka ụmụnne anyị nwere onwe ha n'aka ndị a niile bụ ndị na-ekele m na ha bụ ndị na-eweta ozi ọma na Chineke. Ị na-akụziri ụmụ Igbo ihe na-agaghị abara ha uru si na ọ bụ ozi ọma Chineke ka ị na-ezere ha. Many of you people atụbachago ụmụ nwaanyị mmadụ ime na family ha.
many pastors tụbachara ụmụ nwaanyị mmadụ ime, ụfọdụ mụchara ụmụ ịtọ ma ụmụ ịnọ, ofu ga-abụ nke pastor, ofu nke abụrụ nke fada. Ya mere all of you ji wee sị that na agaghị emebi nwu na ụsọ Chineke because unu chari na agwọtọsie na mebisie ya with a lot of evil. Ịbịa n'ala Igbo otu ije na family fụ onye nka na-eji oji, onye nka na chọọchị na-ajụ how come mana unu chari na-eji oji ka onye a yiziri. Ọ bụ ndị pastor tụbara ime watụnye na family ahụ, ọ bụ ndị reverend father tụbara ime atụnye na family ahụ. Mgbe gboo, that is how it happened. Ọtụtụ family chọpụtara ya kpuchisi ọnụ ha, ma ndị egbuchara papa ha, ma ndị egbuchara ndị chọpụtara ya. Ọtụtụ arụ na-eme n'ụzọ dị iche iche mgbe ndị ụka bịara na-eme arụ dị iche iche, na-ekwurie unu esilie bụrụ nke omenala chọkụ unu wee mebisie. Maka Chukwu kere mụ na unu na-abụ, ọ bụrụ matter of close omenala be nna gị, it is a matter of the ka ya na akpụ ya the cause ga-abịara gị n'ụwa. It's a matter of suffering. Mụ nwee bịa na-akụziri ndị be anyị omenala, ọ dịrọ possible na ihe na-agbaziri unu bụ onu, because na onye emeghe omenala be nna ya mekwa ya emekwa, ha ga-abịara gị ụgwọ na ọ bụrụ na ị mere ihe ị kwesịrị ime n'ụwa, ndị ahụ ga-eme abịara gị ụgwọ. Ọmụnwa akarị gị bịa na-asị gị go back to your fatherland, go no. What I'm trying to let you know that na ihe mere ala Igbo ji mebie ihe dị ona, all of us will fight it together. Imam bịa sị na Akwa Ọkọ mere ihe ọjọọ na Ebuka Obi mere ihe dị mma. Akwa Ọkọ na-enyere ndị ogbenye aka, na-enyere ndị mmadụ aka, na-enyechara ndị mmadụ, na-ebi ụdị ụlọ, na-egoro ha moto, na-eme ihe ndị ọzọ niile. Ọ bụrụkwa dị same enyemaka. Ebuka Obi pụtakwa na-eme ka ndị mmadụ na-amara dat na ihe dị ona ga-eme na ndụ gị. Kedu ka esi wee dishon ihe onye ka ọ na-agwa mmadụ one ka ọ gwara ya? So onwe mmadụ na ọ gwara ya kwụọ ha afa, then echekizie ndị bịara ebe a marakwa na ihe niile ahụ gwara ha ga-emekwa n'isi ha. It is time for us to research and thorough check all those people na-eklem na ha Chineke na-agwa ha okwu. Onye ma ịbịa n'obodo oyibo today nwere ozi ihe dị otu ahụ. Ebe ọ bụ na ọ dị kịta na ịmazi na ọ dị few, ịma na-emere na ụdị na irejista gị ọ bụrụ by force, because ihe niile anọcha na congregation ha dịrọ registered. Ha ji some people achọ ọrụ, ji some people azụ ọrụ. So we need to condemn evil. Ihe anyị na-ekwu okwu bụ ka ụmụaka zụrụbakwa ọrụ, ụmụaka gụbakwa akwụkwọ, ka ụmụaka nyebekwara onwe ha, ka ụmụaka gbudobe onwe ha, ka ndị anyị nọ n'ime ọhịa pụta fụ ọrụ ha na-arụ. That is what we are talking about. So anyị na-eme preach, ka anyị na-eme preach n'ebe ọ ga-abara ndị be anyị uru, ọ dịkwa ezigbote oke mkpa. So ekpuchizi na ndị ụka Kraịst na-eme ka ndị mmadụ na-amata arụrụ na nke ha na-arụ. Okwu Chukwu dị ebe niile. Ndị dibịa ga-ekwu okwu Chukwu, ndị pastọ ga-ekwu okwu Chukwu. Mana ya na-ekwu okwu, ị na-ekwu okwu Chukwu, kwue ka Chukwu si wee kwue, and mee ka okwu Chukwu dị na-agwa ị na-akpa. That is what we are talking about. Ndị Igbo na-aṅụ ọnụ ọbara so much, a na-aṅụ gị ọbara. So ife dị na ya bụ nwanne ya nwoke Akwa Ọkọ nwee ike ịgba ọkpụkpụ, inye ọgwụ mara ya ama asị dibịa, mana ọ bụrụ ọgwụ ego. Ejiri ọgwụ ego mmadụ dibịa, mana ọgwụ ịgwọ ọrịa, ịgba afa, ịgbakwa ọkpụkpụ, ọtụtụ ife na-eji mmadụ ndị dibịa dị. Ọ bụrụ ọzọ ụdị a ha na-eme kịta, ọ bịa nasị ndị ụmụ okorobịa. Ịma na amansi karịa ọgwụ, ọ bụrụ iji ofeke. Amansi dị kịta karịrị ọgwụ a na-agwụ. Ọ bụrụ ụdị a ka ndị okenye gwọrọ mgbe gboo. So a sị m ka nye ndụmọdụ a wee kene gọọmenti mere ikpe a ka obi ọsịsọ ka anyị mara mkpụrụ ha. Maka enwe ndị na-anọ na awaiting trial for 5 years akaụntụ wabịara. Mana nke a bụ ofu ahụ na ụma amarụna na ọ ya anọ ọnwa 11 achọzie ayọbazie ayịyọ ka ewetukwuori ya. Nke a dịzi iche, amabara maka faith ndị ọzọ, mana nke a pụta anụ ebe a fụrụ ntị ka a na-ama ya ọla. Nke a pụta anụ ka anyị fụrụ kwa afa, maka ọ na-ịgwa ndị isi nkịtị, maka ọ na-igbu onye isi nkịtị ọ gụrụcha anụ dị n'ofe gị na onye isi na-eri nna ịfụ anụ ịgụrụ. Maka ị na-akpagha anụ ya nwa na-agụrụ na-ata, amụọ m ka a ga-esi ekpe ya bụ ikpe. Gị nwa na-afụ ụzọ ruo ị na-ekpesa na onye isi tachara anụ gị na ya na-abụji eri nri, ịfọ na onwe ka ọ dị. So biko ka anyị gwa ụmụazị na uru adịghị n'ọgwụ, uru ka na chi. Enwere ọtụtụ chi o, mana enwere chi ukwu kere ụwa. Hapụ ụmụ mpịampịa mmụọ ekuke a na-evu oku. Ọ bụrụ na ọbara anụ ka a na-egbunye ya. Blood nwere spiritual connotation, ekwugo m ya. Maka ndị na-eweta comparison, fake pastor. Enwe pastor na-emegheri or reverend or whosoever the person, the ecclesiastical title. Enweta ya setụọ ya nga. Si demolish ụlọ ụka ya. N'ife anyị na-eme na ndị Igbo ebe abụrụ ife aka early missionaries weta na wickedness na obi ọjọọ ndị isi ojii adịgo ya na oke ọchịchị ebe ego dị, ewere ya jide generation na-ana n'iyi.
n'ebe ụmụazị je chiri aka wee sịa n'ọgwụ laziness here and there na-eme HK na-agbụsịa na room jụ na ha ama bụ uru agba nkịtị ụmụazị a na-egwunye anyị eke n'aka. We can't keep quiet till infinity. We have to talk. Na okenye ada nọrọ ụlọ ewu amụọ n'ọgbụrụ. A sị ka ntinye ọnụ ife amenụ ka anyị nwee ike mara yes ife abụ good judgment n'ife gọọmenti fụrụ emebi oke ite ife rise and fall of oke ite obiena enwere other things mmadụ ya eme ndị dibịa na-eme so many businesses dị genuine si akwadozi n'ife ọjọọ n'ala Igbo. Onye na-aga ego bịalụ ga-ekpere ọ bụrụ ha na ekpere ha wọkọrọ as far as ị nwere evidence of payment were ya jee gbaa ya akwụkwọ na ọ narị gị ego gwa gị na ife dị otu a naghị asọlve ya. With that evidence of payment ọ bụrụzi only spiritual matter enwere physical financial transaction gbaa ya akwụkwọ. Anybody who charges you to pray is a thief, a criminal. Ekpere nwere price tag ya na ụmụ ife ndị a na-elesi ike dị n'okwu Chineke. Oh yes, okwu ya biri gị n'ime. Let the spirit of God lives in you. Nwere ife ọzọ a na-akọ kama na okwu Chineke kọrọ na mmụọ ndị mmadụ ọnya debere anyị n'ọnọdụ anyị nọ. Ụmụnne m zisa na ihe onyonyo a aha m brother Paul Chigbo onye afro taa ka afọ ya echi ka emesịa nọ. Hey, brother Chigbo ozi ọma gị nke a ọ banyere ozi ọma gị nke a ọ banyekwara at least n'ikpeazụ a ka ị bịara nyezie aka wee kọwaa ya ọfụma. Alaike m ebe ahụ i kwuru si na onye pastọ gonyere gị olive oil ọ bụ na olive oil ogonye gị arụghị ọrụ i ripọt wee ka atụ ya mkpọrọ demolishi ụlọ ụka ya. Ee, ụmụ Igbo na-anụgonu orugo mgbe anyị ga-ebupụta evidence niile anyị ga na-eje chọọchị ahụ ha na-eburu anyị amụma ya bịazie were na-ekwu okwu onye buo nke na-adịrọ ma anyị rịpọtụ ya ozugbo ka emechikwa ya bikos na anyị abagokwa actions so ụmụnne m ana m ekene na ebe ọ bara ụba aga m egbu oge chi ejiena maka na echi bụ ọrụ ihe nke brother Chigbo wetara kịta ka nsị ka m bịa tinye enwe m a lot of videos mana ife nwoke na-agabiga na ọ bụrụ obere ife so we are trying to do a lot of things anyị so na ndị nke gasị na anyị na-eme ihe underground mana nwere ndị na-afọ aka ọrụ gị yọdago so nke anyị na-eme anything ọbụla anyị na-eme ma anything ọbụla na-etinye aka m trust m anything ọbụla ntiri aka ma ọ bụ ihe ọbụla nọ n'ime trust it nọ ihe dị genuine so ọ ka bụkwa m nwa na nwanne unu nwoke Ugwu Okechukwu ya na-ekwu okwu ya bụ na ala Igbo adịgokwa mma. Anyị na-anyefu na ọtụtụ ndị mmadụ apụsigo na Facebook na ndị na-abịa emebiri anyị ụzọ anyị na-ekwurenu ha na-ekwu n'ala ndị ego bute ego bute ibubo akarịa na ọ bụrụ ndị kwuru okwu ịkwụrọzi na ọ bụrụ asị ka Okeke jechere ama ekede ya na buut ya otu a ka mma bụ nwankwụ na ohe Nsụka ga-eji nọrọkwa na-emekwa ka unu na-amara nke bụ eziokwu nwere ife ọzọ ghọtago bikos na ala Igbo adịrọ mma bụ anyị niile na-akọsi ya ala Igbo ịdị mma bụ anyị niile ga-edozie so that group ị nọ wee na-emebi ala Igbo pụta na ya mere ha ebere mere ndị Igbo ebere maka ndị Igbo na-idere enyemaka soshal midia akwụrụ gị ụgwọ ka ị bịa na rịpọtụ ndị na-ekwu eziokwu ka ị bịa na-agba mbọ fụdat na ndị ahụ bụ ndị ịma na ọ bụ na enye ha ọchịchị n'ala Igbo ga-adị mma ka ị na-rịpọtụ ha ka unu nwa bụ ndị ọjọọ wee were ọnọdụ agwụgwọkwa ma hụ na mmerikwa ọgụ ahụ hụ na mmeri ndị aka ha dị ọcha bụ ege restọ ala Igbo restọ ala Biafra restọ ala ndị Afrịka ndị aka ha dị ọcha maka anyị nwa bụ ndị aka anyị dị ọcha amakwụkwa ka onye ọbụla ị ga-etinye n'oche ahụ bụ aka ya ma emebi nke ọbụla unu wetara anyị eje bọpụta arụrụ a na ha rụgoro anụ ndị mmadụ amara so ọ ka mma na unu jiri nwayọọ chọba ndị aka ha dị ọcha sọpọtụ ba maka na unu na-emekwa ihe unu na-eme na grupu dị iche iche ka unu wee destroy eziokwu ọ dịkwa pọsịbụl ndị aka ha dị ọcha na-ekwubedo okwu karịrị ana ha pụta unu ga-amadat na ndị ahụ niile bụ ndị aka ha dị ọcha ka Chukwu ga-eji wee dozie ala Igbo maka ala Igbo ga-adịrịrị m ọzọ. Brother Chigbo ekene m gị ọfụma ka isi kwuo mana ị na-ekwu okwu next time because ama m na ị ga-ege m ntị ị na-ekwu okwu next time emezina ebere to any Igbo man or any Igbo woman ihe ọbụla bụ ihe ọjọọ kpọọ ya ka ọ bụrụ ihe ọjọọ no paint am no romance am
onye abụ na ịbata na the record, ịbata na the message of God. Ebe a na-ekwu okwu anaghị atụ mbọ. Ihe nchọrọ ka gị nwa bụrụ Chigbo ka ị kwụsị nya ka chegharịa n'okwu mmehie nke ị na-ekwu ekwugide ndị ahụ niile bụkwa ndị ahụ bụ ndị na-eme ihe ọjọọ. Because ndị niile a na-eme ihe ụka n'elu olive oil ma ọ bụ na-asị gị gụọ akwụkwọ nsọ ka ọ dịrị gị mma without telling you that na onye kwesịrị inye gị ihe na-achọ bụ gọọmenti. Gọọmenti enyere gị mana nne gị na nna gị. Nne gị na nna gị enyere gị ọ bụrụ ọyị gị. Ọ bụghị ọdụ akwụkwọ nsọ ahụ egoro ga-enye gị whatever you want. So why are we reading something that we can never benefit anything and wasting our time? So you need to be preaching the gospel of God according to how it is. Oziọma Chineke bụ oziọma nne na nna gị. So ị ga-emekwu ka ndị ụwa niile mara that na all the pastors and reverend fathers in Igbo land are useless. We don't need them. We don't need them at all if we can tell ourselves truth. Kedu ihe anyị need ndị father for? Kedu ihe ndị pastor na-arụrụ anyị? Kedu ihe ndị reverend father na-arụrụ anyị? Can we start telling ourselves truth? Ọ bụ oru mgbe nke ahụ mebikwara ihe. Kedu ihe pastor na-arụ n'ala Igbo? What is his job? What is the job of reverend father? You need to begin to talk the reality. Maka na uche na-ebu ndị mmehie, una na-ekpuchi mmehie. Ọ bụ na nke akwa ọkụkọ kịta abịa ha dị otu a, unu abụ ndị ụka ndị ori agbakọcha aka ọnụ ka unu mee ka nke ahụ dị ka ọ dị ka omenala naanị yi. We will start ịkọ ọfọ na the whole reverend father pastors ọnwụ ike ka unu ga na-anwụ unu chara na ndị na-anọ n'ụlọ ụka unu ga na-anwụ ọnwụ ike. Ozu dị iche iche ga na-ada n'ụlọ ụka by this time. Maka na we need to come out in a massive way to condemn all the religious leaders evil n'ala Igbo. Obodo oyibo nọ n'ime ka nsị na o nwere ihe dị ka pastor na reverend father ọgwụ ụmụnụ na-abịa ebe akọiri. Everybody is working. Anyị chọọ ka obodo anyị dị mma, we need to preach a good will. Ije ụnụ ụka gị nkiri isi na-achọ service. Sọsọ onye mmehie na-eje ụka. Onye na-emejọ Chukwu maka na Chukwu si na ya na ebe niile. Ịnọgoro na toilet, praise God, hallelujah. Ịnọgoro na bedroom gị, praise God, hallelujah. Ịnọ na kitchen, praise God, hallelujah. Ịnọ na bedroom, praise God, hallelujah. There is no way God will say that this is where you will worship me. It never happened in this world. Oh, wayo kunu chanine negu. Una 419 local one kunu neme. Unu gada Umu Igbo na nani ya tax na hakwo tax government akwụkwọ tax nke unu ụka. Hakwo tax nke unu ụka, hakwo tax nke otu. Hakwo tax nke otu, hakwo tax nke ime afịa. Hakwo tax nke ime ahịa, hakwo tax nke ịga n'ụzọ. Hakwo tax nke ịga n'ụzọ, hakwo tax nke security. Hakwụcha tax anyị na ha mafu nke ha ji echekwa onwe ha, a na-ata afụ na na-egbukwa ha n'ime afụfụ ahụ na-atafa. Una na-abịa ka unu mee pretend na social media. Man, Obinwannem Igbo TV is here to expose all of you and make everybody to know no bahuru na na-achọ Biafra or baru na na-achọ unity of Ndi Igbo without truth and honest and transparency. Ekene m unu wee sị ya gazere onye niile bụ onye gere m ntị n'onu, gazere Igbo niile wee sị na ọkakwa nwa nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwannem nke Ndi Igbo. Sign out from Hamburg, Germany. Ka ọ dịkwanụ mbọsị ọzọ. Ndewonu. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Umu Igbo global, raise your head high. Our men will never
ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. In every land. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. I am the managing director of OWIX and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I will continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. No matter what you do, sir, you cannot remove the Igbo DNA in you, even in your adopted Kalabari tribe. See how you rose and became a leader, an influential one as that. That's the Igbo greatness speaking. If you like, continue rubbishing the very essence that makes you a sorry Dokubo.
You are Uzodinma, the great-great-grandchild of Idi Abale, your powerful warrior ancestor from Abam, Abia State, and nothing can change that. But remember one thing, the fowl that is laughing and pointing at the chicken on the grill should not forget that it will suffer the same fate one day. Dalokwano, akacham. Consolidate themselves. Yes. The same party you are saying is the cause has worked so hard that it looks like there is an express way in winning the next election. Yes. Do you know why? Because what we have is even political banditry. Unfortunately, Nigeria does not have a National Assembly. No, we do. We have the Senate and the House of Reps. Okay, in your opinion, what we have today is Tinubu's daycare. It is a daycare for Tinubu's children. And don't take my words for it. Take the words of the Senate President, Godswill Akpabio. He read the letter inviting them by the wife of the president. He said, the First Lady said we should come and have dinner with her. This is an invitation from a mother to her children. So are you aware that Akpabio is Madam Remi Tinubu's son? So if a mother, Remi Tinubu... Maybe you didn't mean it that way. Okay, well, I want to know the explanation. So if the First Lady, Madam Remi Tinubu, is their mother, who will be their father, President Tinubu? So what the National Assembly is there today to do is to ensure that they push the wheels and the privileges or whatever that are the opinions of the president, and not to become the hallmark of a democracy. And that is why during the Ramadan break, you could hear the Senate President telling the president that we are loyal to you. Mr. Sheung, the National Assembly is the hallmark of a democracy. A person, an institution that should carry out oversight over other arms of government, see themselves as children of the head of the executive arm of government. So who is going to carry out oversight? Children oversighting their parents? So that is where Nigeria is today. Government in Nigeria has become outsourced. So in Nigeria today, the US is helping the Nigerian government to fight insecurity. France is helping Nigeria to collect taxes. Then President Tinubu, the commander-in-chief, is overseeing defections from the other parties to APC. Let me make it clear, as I have said on other forums, if there are free and fair elections in Nigeria today, before 1 p.m. on election day, the defeat of President Tinubu and his APC gang will be announced. Biologically, even the president is frail. The personal physical stamina that is needed to govern a country like Nigeria is absent in this government. Look at the outing in Turkey. Nigerian APC people are standing on a mandate that is collapsing. That is where Nigeria is today. President Tinubu should be fair to himself. You have lived to a good old age. What has God not given yourself and your family? A former governor, senator, your wife a senator. At what point do you say you should make sacrifice for the country to move forward? Where you allow young persons with the mental agility. Old age is not a curse, it's a blessing. Why the desperation? To hold on to power at all means. President Tinubu left. America came and dropped bombs in Nigeria in December 2025 on Christmas Day. 2 days after that, the president jetted out of the country to France. Spent a total in January of about 27 days. He came back on the 17th, then left to Turkey without addressing Nigerians about what exactly is happening between the US and Nigeria. Guess what? It was while the president was in France, Nigerians then heard that you gave the second highest national honors, GCON, to your personal friend, Mr. Gilbert Shogri, a convicted money launderer in the United States, who was also convicted for aiding a criminal organization. What a country. Is this a precedent? Is this what leadership is about? But, I mean, you seem to have a grouse to grind with the president. Not the president, with the government. I don't know President Tinubu. I have no business with him. I have a problem with the office. You don't like the APC? I don't need to like the APC. The APC should love Nigeria to defend and protect. And you don't think that the APC is doing the work for Nigeria? You make your assessment. Are they truly representing the people, or they are there to represent themselves? Uncle Sheon, did Godswill Akpabio contest the APC primary to be a senator, or he contested to be a presidential candidate in the APC? How did he end up in the National Assembly, let alone becoming the chairman of the National Assembly and the Senate president? So we need to interrogate how the people who got there found themselves there. And then we ask the question, is the Senate president representing a senatorial district, or he's representing Tinubu and subsection of the APC aspirations in that assembly? So as a people, when you talk about policies and whether in 2027, my principles and loyalty to country are constant. Uncle Sheon, do you know that in Katsina State, according to Dr. Usman and the report, terrorist elements
killed an ACP, Aminu Dai, one of a fine police officer who was taking the fight to these terrorists. They celebrated the killing and then they had their usual stakeholder summit that they wanted to have a peace deal with the government. And guess what? The terms and conditions of that meeting were set by the terrorist element. The leader, according to the report, is Jankari. They told them that law enforcement should ensure that the police and law enforcement who will come should come in mufti. And guess what? The terrorist leaders came in the uniform of the slain police officers. In Nigeria today of master strategies, terrorists hold meetings with government officials. And guess who sets the terms and conditions? The terrorists. May God forbid this as leadership. What Nigeria is today is the textbook definition. What Tinubu is providing for Nigeria is the textbook definition of how not to govern a country. President Tinubu and APC should know that power is transient. No matter how long you stay in power, if you don't leave power, power will leave you. You cannot be commander-in-chief forever. Through one way or the other, you will leave. Even the greatest of dictators have an end. Let Nigeria be. If you want to become Pharaoh, Pharaoh, let my people go. Nigerians must liberate themselves. Oma, ugwa. Chukwu am na-akpọ kwa ka m na-akpọ. Anwachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị. Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị. Bekee nọ na nke ha. Onwe anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ekwu ya bụrụ n'Igbo gwa. Adị agwakwa ndị bekee were onu bekee gwa ha. Adị obodo na ha n'Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya achị fere onye hụ nwanne fere ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Emere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, bụta ọ bụrụ ndị Igbo fere ema onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ chukwu ma yogo ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọ agụcha n'ọjọ ọwụwa ya n'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ime ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị ka omenala anyị na-aga n'ihu. A na-azadoro ụkwụ ụba n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo. Mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Ugbu a. Chabishada Igbo Oja flute samples. Open a Mali route. For crack style. Igbo Okechuku. He saw it before it happened. Listen. Check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Ubochi took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem. That's the heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Azunwa nunu na guyari, yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya jana waneya, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Go! Our language is the crown and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obinwannem is the bridge that is bringing us home. Obinwannem, that's the heart of our Obinwannem. We don't forsake one another.
kana eponenku. Get it right. You can't cover up the sun. You can't block out the light from the branch to the root. Yeah, we need every hand to protect the traditions and the soul of the land. Mazoke Chukuya, he's the engine, he's the drive. Keeping the spirit of the Igbos alive. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Obinwannem, Ndi Igbo Global Foundation. East, West, North, South, we're everywhere. Masi Ugo Kechuku, Ijele Gaga. Here we go, we go. Together we achieve. Homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Together we achieve. Watch the legacy grow. Together we achieve. Igbo Gadi, Obinwannem. Ndi Igbo Global Foundation. East, West, North, South. We're everywhere. Mazi Ugo Kechuku. Ijele Gaga. The giant is moving. Together we achieve. Hard hitting Afro trap. Hip hop. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chahapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwe mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation.